mkpadowe ọgaranya ọwụghị uru ọwụrụ afụfụ nnọdowe ọgaranya awụghị uru ọwụrụ afụfụ alọbụrụ m ndị uru a na mana bụ ejeghị eme ese okwu ịbụrụ nke na-enunu mere ihe a o ji emecha gwa ndị uru a na gịnị mere o ji were okpuru eri tụọ n'ala sọsọ ya wụ ihe m chọrọ ka ụnụ jụọ ya kedu o ji were okpuru eri tụọ n'ala okpuru eri ọ tụrụ n'ala ejego uzi aja ndị ide atọ ndị okpu ejego ide atọ n'ọtụ andị nwoke ji ọfọ o jiri ọfọ karịchaa ndị ide atọ n'ọtụ niile ife a na-anọ ọgụ eziokwu na-asị ọgụ eziokwu na-asị ka a na-anọ ọgụ a ji akakwa aka onweghị ịdọta ọgwụgwụ traditional nwoke eduwe Ishi na ọ ga-ebukwa ebu n'obise ịdọta ọgụ traditional nwoke dị onweghị ya nwawe Ishi na ọ ga-ebikwa ebi ụmụ Chukwu okike abịa ma ọgụ anyị ka a na-anọ and otu a ka ọ ga-adịgide anyị enwe mmeri ụnụ ọfụrụ nsogbu niile dị for long time n'ala Igbo a na-achọ onye a ga-ebele mụ ya ọ bụrụ na enwela anyị ga-afụ n'eze otu ndị agha gwara anyị jiri okwukwe were jebecha mana anyị nọ ebe anyị nọ n'ebe anyị nọ nke na-emechi ya were ugbu a mebe ụmụ Chineke anyị emerigo ọgụ a dos kuru onu dan ihe a na-anụwa ọgụ between the truth and the lies onye ọwụna ga-etinye aka na this platform it is either na ịnọrị ndị asị or na ịnọrị ndị eziokwu rapture ga-etake two people will stay together, one will be taken, another one will be left. Many people ga die again, all depend the side they die again. Ebuka Obi, the next generation ebe ọwụ na ịnọ ị na-aga na-echeta m asịgo mekwa ibe ọjọọ ọwụ na anọchịcha ọgụ a reincarnate bekwa again asịgo na gị jee were profile ị ga-eji atụ asị ma ọhọrọ onye Igbo ị ga-agba ọsọ mgbele gbuola ọmụ ka a na-akpọ traditional nwoke dị nwa udude nke kingdom ọgụ a ji akpọkwa akpọ obidobedo aka nọ na Mulheim Saturday or Sunday ka nje afụ ana ka mmecha ife nneme ka unu nene nwoke na nwoke ofe a na-achọ igo ihe a world war ọgụ eji world war ndị Igbo nọ n'ụwa niile ka ọgụ eji ada ejere nka mfu ụmụnne m nọ na-ese David nwere nke a na-akpọ mmiri ugo mmiri na nka nwee nke a na-akpọ Caesar nwee nke a na-akpọ Ejike anaghị m eje ebe ahụ maka ndị ahụ tiri m ibe mana ndị ncherecha anọghị ya den ndị ọzọ ime itizie m dị ya Chris Caesar ụzọ egbu ọ na platform ụnụ ka m bịara ibe a mee ụnụ ka m chọrọ bịa ụnụ ka m ji abịa ese David aka ji ọfọ ngene mba ojeta ụnụ ka m ji abịa ese David without ụnụ nwa anaghị m abịa ebe ahụ mana ebe m chọrọ ụnụ bịa ụnụ anọ ya ndị ọzọ ha ndụrụ ụmụ like that ụnụ pele mpe di ya and ama na ndị ahụ ga-afụ ụnụ ka onugwu mana ihe a paatị nke ụnụ ketere onye ekoteghị ọgọrọ ya ekotere so ekotegoro nye ụnụ Chris Caesar ozu egbu Ejike aka ji ọfọ ngere mgbe ojeta kedu akụbilo ugobo mmiri na nke ọnụ ka nji abịa ese David ndị ọ maka ụnụ ka njiri take that insult yana kenda ama m manụ mana ndị nna achọta abịa di ya ọwụhụ disi group mere m attack ka nna achọta di ya and ha mana ndị nchọrọ bịa nọ ya ha were mee ihe ha mere so ọwụ m ga-anụ ọgụ ahụ di ya ebe m ga-anọ n'ụmụ ya ọgụ n'Odimborg ịpụrụ nwa be ngoma step by step ịmara otu isi ga mebi afa mesikwa otu a ga-ameziwe dị afa because ego mmiri na nka isi here ọnụ nwa ka m chọrọ bịa ese David yesterday ndị agụ atabaghị ka m chọrọ bịa di ya anaghị m eje a na-asụ a na-adụ mmanụ ụlọ were fụba n'ama so
agụata na ha kpọrọ ndị ilu a na isi n'ala ma kpọrọ ndị ọzọ isi n'ala and ọgụji akakwa aka ọkwaghị ka eburu anụ ọbịa so na ọwụ chief okpughe okpu mmehie mana o biniri na nkwụ ọ na-aṅụ mmanya ndị ọsọ na ọ na-achọrọ ịkụziri m ibe wụ omenala chief anaghị aṅụ nkwụ n'ilo chief anaghị aṅụ nkwụ n'ilo chief anaghị eri nri n'ilo chief anaghị eri nri na-awụghị nwunye esiri ma o ji aka esie nri nwoke ahụ so na ọwụ chief bịara ịkụziri m omenala ibe m ejighị kene ya eze mmụọ odude nke ga ahụ o kwesịghị ịnọ n'ilo ebe ahụ na-aṅụ mmanya wute ndị ọsọ na ọwụ chief ọwụhụ chief ọwụhụ ebe ahụ ka anọchie chief chief anaghị anọ na-abịa aṅụ mmanya chief Olunna from Imo ebe nwa chief Olunna from Imo so ndị chief ndị Imo na-aṅụ mmanya na chief ndị Imo yes see here in Essen now we are here in Essen so you are here dear in Essen and that is why oji na-aṅụ mmanya outside our chief ife niile na-aṅụ mmanya were becha na-aṅụ mmanya chief ka ọwụ kedu ọdụ si akụziri unu omenala na ọdịda ibe a voice unu na-anụ enu ebe ahụ wowowowo ka unu na-asị unu chief onye ahụ wee disgrace to ndị uruana were disgrace to ndị Igbo ibe ahụ onye ahụ amaghị ibe anaghị m eme onwe m asọchi awụghị ha nwa ka m chọrọ ịbịa chọrọ m ndị agụ ataba anyị were bịa eji ike Krisi ụzụ egbu Ikechukwu kede akụnwebe akụbilo ọ ndị nchọrọ were bịa ha nwa ka m na-achọ were abịa esen David ya ha ọ bụ nwa ka m hafụrụ ebe ahụ were pụba so as long as na baka na ebe a ha nwa ka m na-eji abịa di ya o nwetụbeghị ndị de m bịara chọrọ chief ahụ bịa chief ahụ amaghị onye nwụ and I don't know him onye ọwụ na m amaghị onye ọwụ anaghị m ekene and ọwụ na mana ga anọbugo before o nweghị ibe ị na-emere ma o meghị ibe m na-emere gị mụ nwa pụọ onye ahụ nsipụkwa ka m amazighị onye ewu anaghị m ibe gbasara mmadụ anaghị disturb m sikwa ya na mgbakọta mmadụ azụ eneghara m onye ahụ anya so I don't know ife mere nji awụ mbịa m akpọba isi na kenebe mmadụ ma ọ kenebe onye ọwụna awụrụkwa onye m ochie but bro where you come you did not greet the people so ọwụghị na ka esi eme na Germany enidghị m ikene people ekenere m nke na-akpa ekenere m ntụdụ nkenere n'ofu n'ofu abidoro m kenebe n'ofu n'ofu a na-agwa m okwu in general confuse m ebidoro nkenebe mmadụ ekweghị ngị n'aka nwanna anyị kwuru ọbịa ekeneghị nye mbịa ekenebe m onye ọwụ na people do busy na-emere onwe ha tense dị ya isi ahụ Germany ebe ife esi mara ibe kpọtara gị ebe ị bịara ime ya pụọ and ọ na-aṅụbago mmanya already some of them adịgo drunk ịmaghị ọ dịka integration and orientation enyere n'obodo a ịmaghị ọ dịka ebe mbi mara ọdị ndị na-eme associate with onye sị gị zewe ya izewe ya onye kpọị kwụba chaara onye ahụ ga-akwụba nke gị otu esi eme eje ha eje ịnọtago ịnịdị ime ikene ya ụna agba na ụna achọkwa na excuse ọwụna dịmanụ wee ezigbo anụ ọhịa igwe bebewe anụ ọhịa opi iji befe anụ ọhịa ndụ mụrụ dịmanụ anụ ọhịa dịmanụ wee disgrace to ndị Igbo and ebe ọwụ na enwetara ya a ga-akọ ya ibe ekene duru Chukwu na JPAC nwefụtara picture dịmanụ ka ọ sị nna vidio ya o ji ama n'ebe m vidoro ya mana ekene duru Chukwu na o nwere onne JPAC si were wepụta ya evidoghị dịmanụ ife okwu ka ụnụ chọrọ m evidoghị m ya ọ sefi ka m na-eme na-apụrụ onwe m ọ na-apụta na-esozi m ndị ebe ahụ ọ na-eso m ọpụpụ ka m na-apụ ọ chụrụ jidezie were okpu ntụọ n'ala so ụnụ tagetere ụnụ planụrụ coup against me
adụ na ndịrị na n'ebe ahụ udude nke egbuchasịcha ha ụnụ niile n'ofu mara na udude nke anaghị alụ ọrụ ọ bụrụ na ọwụ na ba afụghị ibe dị ya mara na emeghe mmụọ nọ na be anyị ọ nwoke uru ana nke ọ na-eme agbụna o mechaa kpokọrọ nọta n'ụlọ ọ nọta ha na ndụ ebunata ya n'ozu anụ ọhịa echirighị chief ịnọgo 35 years n'obodo a ịnọrọ na ha ofu ebe nna anyị gbuhukwere ewu so onye mụọ 5 years ịkaja anọghị ya 40 years mụọ 20 ịkaja anọghị ya anyị alụwago ibe anyị na-ewe na-asị ihe anyị ebe hụ na arụchago m okwu mmụọ m rụchaa ihe mmụọ be m udude nke ikwu nne m udude nke ikwu nna m ebe hụ na arụchagoro ha dị ya tempo ọgụji anọ ebe ahụ m ga-ekwe bụrụ ụnụ niile ụnụ nọ n'obodo oyibo na-ezuzu ezuzu ibu na akwadochago na ụnụ nọrọ hie ụnụ ji anakwarị a na-achụ ụnụ ụnụ na nke Dixon chụọ ịnụ na nke Ịnyama chụọ ụnụ na nke onwe ha na-achụgharị ụnụ a na-agbagharị a na-achụgharị ụnụ a na-agbagharị achụọ ndị Igbo na Latikpọ ha agbaje na nke a achụọ ndị Igbo ebe a ha agbaje ebe a onye a ka esi achụgharị ụnụ mana Germany hie gịnị ka eji achụgharị ụnụ a na-achụgharịkwa ndị Ghana a na-achụgharịkwa ndị Ethiopia a na-achụgharịkwa ndị Eritrea a na-achụgharịkwa ndị Somalia ọsọ ụnụ ka a na-achụdo ibe ahụ ịma ha na ahụ adịghị ụnụ ọ bụrụ na ahụ dị ụnụ akalaghị na-achụgharị ụnụ now olubeghị 2 o'clock ụnụ ebidogo ngoma alcohol onye aka uru ji esi aṅụgide ịsụmụ na onye nna ego mmiri na nka ọwụ na ị naghị enwetazu 200 to 300 euro na-ese David gị aha nwanne ebi m n'odi mbọ ga ndị ebi m sọnsọ m vụlụ akpagosi ebe ahụ fụta o mụkwa ha m ibe na ebe ahụ eme ọkwa onye kapasiti zuzugide ṅụkata nkwụ anọkwala na nke Dixon na platị ahụ o si were kwafụ anyị nwawo ndụ bịara ịnọ na nke Dixon wute ife anyị Nnewi ndịkwa onye ọzọ anyị bịara ịnọ na nke Dixon ahụ wute Sam na nkaba anyị nnukwu Sam na obere Sam ma papa Adrobe anyị nwa bịara ịnọ na nke Dixon ahụ nna m intimidation a na-enye m especially ụmụnne m nọkwa ebe ahụ evute kọntena Sam nnukwu amakpuru Sam obere amakpuru mụnwa amakpuru Ejike amakpuru Krisiza amakpuru ụmụnne niile anọrọ ebe ahụ emecha onye deta Igbo akpọ m Zawara Den tuo mkpa kpọọ m iyi ya na-akpọ m ibe a maka ọ na-enye m 5 euro ịdị isi ka ibe a eji akụwa gị ịkọ ịra aṅụrị ihe ife ahụ ife Dixon na-eme Dixon na-eru eme ife onye ahụ na-aṅụ na mmụọ etogodo ọ bụrụ na nna ebe ahụ akara m ewuzi kama o ji adọ n'ana ka ọ dọrọ n'afọ ọ bụrụ na nọ na nke Dixon ife nkarị na-aṅụ na nkwụtu ekeghị ya akara m ị na-eji kọpụ ha na-aṅụ mmanya anọgidere m ebe a wande udude nke sọ m bịa nwoke onwere ibe ị nwere ebe a nsị ya mba ọsọ ngagharị ya ọfụma nene onwere ibe m nwere hia nsọ na mba ọsọ mme ka eshọ na kpagharị ebe a niile onwere ibe ị nwere ebe a onwere ibe ị na-echefu hia nsị ya mba ọsọ ngwasi hia pụọ hia abịakwara hia again nna onye aka nsi werepụ onye aka nsi werepụ na were narie village m ebe nnara wụ ebe a na-akpọ Kloppenburg na village Kloppenburg ka nnara nna ebiri m ebe ahụ bigide chefuo about this idiot no idiots ahụ n'ebe ahụ destiny killers onweghị ibe ndụ ahụ ji emere gị onweghị neten ị ga-eme achieve here ana m ebit my chest na-agwa gị na ebuildugo m kingdom ndị agụata na orumba na n'ọcha and ya je ha atọ dị afọ ahụ were kpata ego again onye ahụ wa anụ ọbịa dịsụ ya anụ ọbịa niile ahụ n'ebe ahụ wa anụ ọbịa kabawo si ebe ahụ fụta mụnwa na-ekweghị nkwa ije ha taa abụpụ n'obodo a nnukwu asọrọ ngasị na ndị obodo a marago na ịnọ si ebe ahụ fụta onweghị ụtụ ga onweghị akara aka go n'ebe ahụ ije ha emebe ọfụma di ya si ebe ahụ fụta mụnwa na-agwa ha ya
kama ịpụta ịbịa n'Odimborg bịa gbuo m ebe ahụ udo dị bịa gbuo n'Odimborg si ebe ahụ fụta ndị awa anụ ọbịa destiny killers ọsọgo na ọ nọ na 35 years dị ọ nakwa ha akwagharị nwanne onye ahụ wu o kwetọgo n'odi o kwetọgo ebe ahụ ndị oje na-enye ụnụ mmanya na-emere ụnụ na-agwụrụ ụnụ ba na-enye ụnụ egwedu ka ụnụ nwere nwee ike ị na-ekipụ ya bizi ebe ahụ nwanne m vuo ndị ahụ ekwochirigo onwe ha ebe ba na-eje ịbụrụ nwa dike ịbụrụ dikism ndị ekwochirigo ịbụrụ Douglas olezi chọrọ ị na-agbara ha bọị ndị ekwochirigo ebe ahụ onwe ha ebe ọzọ ma na-eje Douglas bịara bọtrọp eruo memụ ebe obi ogoro ụnọ nwoke nke ahụ na-aṅụ mmanya ahụ nwoke anụ ọhịa so n'ọwụ chief nna chief ahụ ji ụgwọ hapụkwa ụmụ akpakara dị ngwo m niile ahụ ọ na-asụgo ma eze ndị Igbo na eze David ma onowuhe ma Zimbabwe na-ahapụ akpakara dị ngwo m ahụ onye ahụ anụ ọhịa ka ọwụ ịbụrụ data idiot onye uruana ahụ onye ahụ wee ezigbote anụ ọhịa o meghe okori ihe ọwụ when David was David nwanne onye ahụ enweghị ọchịta ha aja ụmụazị ọdịsi ụmụazị onye ahụ ụmụazị ka ọ sọ na ọdụ 60 years ụmụazị ka nna anyị wụ ụmụazị enweghị ibe okenye na-ekwu okwu ị na-ege ntị ọsịsọ ịwụ ụmụazị ya enweghị okenye huri agahụka iwe ofeke bịara ebe a richaa adụrụ chụcha nwaanyị magharịcha ya makaracha bụkọrọcha ọla akwụ gbogbotigo sụcha ọgwụ bachaa n'ime nwechaa beveron ga ndị ọdịsi bad image nwere ịnọta na uru a na-echie gị igwe na vụrụ ọkara akwụ vụrụ ụlọ akwụ gị ma nọnsensị gị ọsịsọ fụọ onye chiri gị igwe wa anụ ọhịa ka ọnwụ I standing na Okeke Nwokedi sokwu na onye chiri gị igwe wa anụ ọhịa I standing na Okeke Nwokedi I challenge nna gị ma nna mụrụ nna gị ahụ tọndagbo egidi idiot onye uruana I stand on Okeke Nwokedi so ga mara ife ije eme mana mmadụ mana mmụọ je mee ka tọnda gbagbuo gị n'orie gbagbuo gị n'afọ gbagbuo gị n'eke gbagbuo gị na nkwụ anụ ọhịa I stand in Okeke Nwokedi were na-asị gị igwebo na ọwụrụ na ọ na-eje ụka isi mebikwe ya di ya idiot I stand on Okeke Nwokedi challenge uru na mụ anọ ọwụna idiot ka mmara ka ịfọrọ he were na-enye anụ ọhịa were nnu yenye anụ ọhịa nye ogere ọkadigbo be anyị na ndị uru na-alụ na mba ahụ ndị ụlụ ana ka fawo ụlụ ana ndị alụ ụlụ ana achụfụ be anyị wiwe adịba ji agba wiked ndị ụlụ ana ebe ụka ọ na-acha ka arịkwa ndị ọzọ na-eji oji ịma egbu ọnụ na-eji oji ụmụ be ịma egbu ọnụ niile na-eji oji ndị uru ana niile mma na-ejicha oji ya nwa na-acha ka mmiri ọtọ ndị ọcha mahanọ ndị ọcha bịara kolonaize ha mụrụ ya di ya maha otu esi mụta ibe awụ ajọ nwa si Fulani bataba ụnụ amụọbịa si na ọ na-echif chief onye chie chief ọ chọwa okwu onye chie chief o jee werezi okpu ndị igwe mụa na nna onye ahụ tachicha afụfụ onye ahụ tachicha afụfụ o tachicha ụmụ ka o metere okwu m nwanna ahụ eji abịaga aja ebe ọwụ na apụrụ gị ụmụazị ji abịaga aja nchaji emego omeghe okori ihe wee du 60 years minus 35 years ịnọgoro na Germany minus ahụ ndị ọzọ ịnọgoro ebe ọzọ gụna ihe uwe meneri adị onweghị okori ihe ịwụ na-ese David ka ị bịara tọgbọrọ na the age of 60 na-aṅụ sọ nkwụ ịwụ anụ ọhịa ndị uru na shame on you ndị uru na shame on you degoda anụ ọhịa bụ na ya so ofu akalụta mma na ozuo ọha ọnụ
nna ejembe agwa gị na inwe ha onwe gị na mmanya ahụ ị na-aṅụ na-ese David nwere limit and ibe anyị na-eme ebe a che na ome ha onye pụrụ gị ma na onye pụgo oje ha ekwu apụgo nye kwuo ya ọsịsọ anụ ọhịa ije ejecha uru ije abara ndụba ụnụ onye ji azụrụ ụnụ ụmụazị na bụ ụnụ ndị okenye na bazienụ na vileji ife ọsọrọ ụnụ na-ekwu nkwucha bịa mee ihe Contoberlin we go beat you very well nwanne ọ na-ekwu Berlin ka ọ be ya ụmụ akpakara dị ngwom o meghe ebe m na-ejezi n'oyi na awụrụ na sọma nke awụ n'oyi do so I don't go to any place n'oyi ịsụ na Ishi kwuru ike bịa n'Odimborg ka m nkwụwago oyi do anyị nọ n'oyi so you don't go out anyhow and talk outside anyhow oyi ga-abaga ahụ nke m mere aba yesterday afọ soro m myself ka m wechasịa ikuku n'ahụ m so okwu niile m kwuru yesterday kwara ka nọ dị other side na-ekwu okwu anwụrụ n'afọ ese n'ọnụ ka m ọ na-ese Igbo ịpụrụ na-aka anwụrụ a n'afọ n'ọnụ ọ naghị afọ so ana m enweta ego m onwe nsomọl yesterday ọ kajara m akaja n'ahụ so onye the worst thing ị nwere ike ime mmadụ wee kpọpụta ya n'oyi adị onye ọwụna ji oyi chọrọ gị bịa ime onye ahụ ibe iwu ha ezigbo mmadụ ndị aṅụgo nkwụ to the extent na nkwụ emego ha amazighị onye si very far away chọrọ ha bịa nkwụ emene ha onye ọwụna bịara na-ewere anya nkwụ gwa ya okwu nkwụ emego disi ụmụ idiot ụmụ be hope ọzọ dị mgbeba ụmụ akpakara dị ngwom bịanụ mee tọnda gbo ukwe ụnụ bịara ime akpakara dị ngwom ihe ọnụ bụrụ ebe ọrụ na-eme akpakara dị ngwom Desmond Desi onye okwe kwebụrụ ụnụ ji eje lụọ ọrụ n'obodo a ahụdụ ụnụ bi ụnụ edele ndị obodo na ahụ adụghị ụnụ ejezie na-eme illegal things ebe ahụ Desmond na-ihe ọ na-anala ego ndị soshal ịpụ ya odobe ahụ ka ahụ adụghị ya ahụ dụkwa ya all these people nọcha na-ese n'ahụ faji ebe nlenti enyefe ụnọ soshal ndị soshal a na-akwụrụ ha ụgwọ ụnọ na-enyefe ego a na-edele ha leta ha eji ụkwụ na-apụta na-ese David na mgbede na these people amachasịghị ihe ike na another bitin loading nke a awụdụ bitin ndị a na-agba ọsọ ịfụcha afa ịbụrụ ibe mere nji hapụfa dị afọ Desmond Desi wụ ọga nwere plat ebe ọ na-akwụ ụgwọ and ụgwọ ahụ ọ na-akwụwa ilegal ọwụhụ legal and o nwere akwụkwọ obodo den Desi gabiri n'ụlọ ebe ndị obodo na-akwụrụ ya ụgwọ onye ahụ dụ ọsụ ndị obodo na-ahụ adụghị ya jos ike ọrụ adịghị Desi mana ike dụ ya ọ na-ịfụ ka ọ na-efu friji na Flowmart ịfụ ka ọ na-awọ keka ụmụ ihe ọ na-ele odu n'ụlọ ọ nata ndị soshal ego ndị soshal akwụọ ya ụgwọ ụlọ ọ bịa na-ese David mee ihe ndị vileji na nso onye nwere akwụkwọ na-eme ọdịka ihe a ka ezi hope of onye na-enweghị akwụkwọ nna ka nje chọta akwụkwọ ahụ first before m abịazie ya Desi nwere akwụkwọ mana ọ naghị arụ ọrụ ndị obodo detere ya akwụkwọ bịa rụọ ọrụ jee n'ụlọ ọgwụ soba na ahụ adịghị ya edere ya akwụkwọ na ahụ adịghị ya o were ejenye ndị obodo ịfụzi onye ahụ ọ na-egbedu kweri ka onye ahụ adịghị ahụ dịkwa Desi ịfụ ka ọ na-anya moto Desi you go open all the enyashi ha nwekwanụ eziokwu ife awụ ife ha na-eme ma ịbụ ha anụ ọbịa so na ọwụ igwe na ihe asị ọ naghị arụ ọrụ onye ji ebido n'ụtụtụ ṅụgide mmanya ichi eji esogo na ọ na-arụ ọrụ ụmụ akpakara dị ngwo niile ahụ n'ebe ahụ fa nwechakwala akwụkwọ obodo ọ nọgo 35 years n'obodo and ọ lụgo 60 years o nweghị ife ọ na-alụ ka ọ na-ahụ ejeghị esedo ya fresh kedu onu anyị ejeghị esedo ya fresh ndị obodo na-akwụrụ ya ụgwọ ụlọ
ma akpakara dị ngwom unu a na-akwụrụ ha ụgwọ fa agbarọkwa ofu onye na-enwe ha akwụkwọ enwere ike ọ bụrụ na akpakara dị ngwom ahụ ka ego mmiri n'ala ha ma ọ wee jekwere ntị dogo ufu ụlọ dogo onwe ụmụazị be anyị bịara na-enwe ha akwụkwọ eti ibe n'ụlọ ahụ a na-evuruba na moto evuruba na moto evufutaba ọwụ na ndị polisi na control the other side evuruba tọn kwa the other side gasị the other side gbua evubata ha anaba n'ime ebe ahụ gwom n'ime ebe a ka ba na-anọ a na-evutere ebe taya fa na-elodu a na-evutere ebe kompresọ ba na-atụ ụkọ n'ime ihe deep freeze nna ọwụ na nwere anwa nọrọ ebe ahụ to God enwere ejebe adụka ekene o mere nke a na-akpọ ekene to God ihu ekene ihu ekene ekene adịka onye ala ibe o ji adịka onye ala ka ndị eke hapụ ivu ya ma ọ ka hapụ eju ya akwụkwọ ọ na-eje ka ndị ekretiri histri ọ ibe hapụrụ were fụrụ mmiri nwere ugo eziokwu jụna asamba anyị jụọ papa adụrụ jụna krisiziza jụna ejike jụna Douglas jụọ ọva ibe nna agwa bụ ọwa ashị ka ọwa eziokwu nna hafụrụ m ụchụ hafụ ụchụ jee chụta ihe ebe ọmụkwana ibe niile a nwere ebe enweghị ma ndị be amaghị na o si arụ ọrụ na omenele mmele ebe ka ị mere ibe ahụ nna ahapụ Desmond ibe ahụ ibe mmelachi bụ sizi hapụrụ ụnụ ibe niile ahụ ihe mmelachi bụ kemgbe m hapụrụ ụnụ Desmond ọka nkụ Desmond onweghị ibe niile ndị obodo a macha maka ya ọmụnwa nweba nche ibe niile Desmond Dezi onye ekwe ibe niile a ihe mmelachi bụ mgbe ahụ hapụrụ ụnụ mgbe ahụ m fụrụ ogwe ejighị enweghị m ibe a o meghị nke m nwere so agara m gbaa mbọ mee ha ncha niile achieve Desmond onye ekwe ụkwụ esigo m ike na n'obodo a na ndị aka na-arụ ọrụ mana ị naghị arụ ọrụ ụnụ niile n'ebe ahụ ụkwụ esigo m ike n'obodo a mana ụnụ anaghị arụ ọrụ ụnụ na-eri ndị obodo uru ụnụ ewere nkwụ na-aṅụzi na-egburike onwe ụnụ na-egbu onwe ụnụ tọtọtọ ịbụghị nke nwanne Blessed Chido mensi na nsị aka nsi ji aba ụnụ na-aba ọnụ ị na-aza Blessed Chido ịbụ onye na-aza Blessed Chido anụ ọhịa ka ọwụ ịbụ nwanne ya kpakara dị ngwom dịka akpati nsị egbe nwaanyị ịdadoro nwaanyị ahụ nwere nsogbu ịdagide nwaanyị ahụ nshi ji agba ya n'ike eziokwu ịwụ bad market ngwụrụ nwaanyị agaghị m ekwe ga enyi chọrọ ịdawu mmadụ to God who made me and you nwaanyị ga-ekwe ga enyi ụmụnna ga-ayọgide nwaanyị ga-ekwe gị ọnụnụ ụmụnna gị ji ụmụnna ndị ikwu nne gị ga-ekpegetere ha ile ụmụnna ndị ikwu nna gị ji ekpegetere ha ile to God agaghị ebu Chukwu ụzọ be anyị emere justice o jehe akọnya nwanne ezigbo Chukwu ụzọ be anyị jehe akọnya o mewego justice for me ọsọfọ kụọ bụ ọgbala nsọrọ to God agwụ nke ha shikwara ike agwụ hụ o ji enyeju gị ahụ n'ụtụtụ evi ọgbachanye ha enu nna ibe hapụrụ na-ese ndebi gị were fụba ụchụ ọnwa dike nke ọlọgụ maka nwa dike na-atara ịtụkwa bikos nwa dike onye ahụ na-emesike n'ihe ike inwe njelaike nwa dike nụrụ nwaanyị onye ọcha ịbụ nwa dike makodoro mma nwoke ọ mana ọ mara mma nwoke adịghị ife o ji Imo steeti eme ma ndị Imo steeti bịa kenda agị nọchiela m ụzọ agbachanye nke edu kenda na-ala ikere nwa dike were nwunye eti n'ọfịs nwunye na-ahazi isi everything ịbata na plat nwa dike wee ga mụ na ala ikere nwoke ahụ tumot nwa dike chai nna ịhụ nwa dike ala ikere datman o ji egolo onwe klinka na-agbara onwe klinka ndị ọcha fuke na-ehe respekt ya abịa n'ọfịs ya afọ na nwunye ewu onye ọcha
so mgbe ọwụ na ndị eke bịara ebe ahụ ọ gwacha nwunye ya okwu nwunye ya agwa ya ọ pụtagwa kele ụmụ nga ya ọrụ so plat nwa dike na-adị oke plat dịkịsị m na ọ dịkwa clean mana a na-aṅụ nkwụ ebe ahụ too much Dixon wu onye Niger Delta onye Delta Igbo so o ji ndị Igbo ọ na-ahụ ndị Igbo ka onugwu o were kreti mmanya ọ dọbara ndị Igbo ha na-aṅụ fa ṅụcha ọ na-agba karatị n'ike ekene ọkụ isi adịghị gị mma ekene bịa ejike wụzawara din ọkụ ọkọcha gị ọnụ onye gị mmanya ọkọcha gị ọnụ ma o merụcha gị ahụ ọ bụ na ọ gwachago gị ihe niile o ji agwa gị ọ dawasị gị hei bịa ndị ihe ahụ na-akpọrọ nse bịa nwa ezi Igbo ngwa bịa ngwa gaa na ihe ọ na-enye m ime aka diske chai o were 5 euro nye m bịa gwa ezi Igbo ngwa na ihe gaa na ngwa were machi ya echi niile pụta anyị isoro sam nke obere doziele m kompresọ doziele m basko doziele m ihe ndị a oke ngwa bịa nekwuo nke a tikwuo nke a na-aba ejikwara ego nna anyị chai Dixon nna luo chekicha m ke 5 euro ka Dixon na-enye m ka ekwe ebe m ji esi kpatazi ego ka ezikwara one m ji esi je klọb ka one m ji esikwara nweta akwụkwọ ọ mbịa ha na ma every time mbata ebe a gbaa m ọsọ ndị eke the other side sometimes anọrọ m asị na a na-ekwu na eji emechi ebe a ndị ọdụnụ samt bịa a na-achụgharị ndị mmadụ nna m eneche anya sịfa no ka m nwa jee ije odumodu ka m jee ije aga ukwu ọwụ na njecha ije ahụ survive I will be visiting these people mana ọwụ na ma survive nna bye nọ ahụ m na-asọ mkparị nwere nwayọọ chief tuolo ha and they shiftụrụ m gaa the place work ha dị wụrụ mmadụ so unu ga-respect m na agba ego m ụkwụ na abọ n'ala nwoke ide atọ iwu ezigbote anụ ọfịa ihe anyị nụ na-eme n'obodo a ọwụ na unu ejeghecha ezigbote ọrụ na-alụ n'obodo a unu ga-anọ ụmụazị aghara unu jowa asịcha jee kwụkọicha onwe ha n'ọkụ ebe ha ga-anọ nọrọ digital and unu agaghị aghọtazi dozu digitalization because ụwa nke unu aṅụrụ na nkwụ jefu many things a na-eketa arụ na omeghị nke unu mazi ụmụ unu ga-ama ya mana unu agaghị ama ya sọ nkwụ ka unu ga na-aṅụ sọnsọ nkwụ ka unu ga na-aṅụ ihe a na-anụ battle between ndị edefit na ndị defitiri nụ ọnwa dị ike ga-edefit ọwụhụ unu nwa awụrụgo ndị nkwụ aka unu ga na-aṅụ nteri nke unu aga ndị kata ebe unu nọ ibe unu na-apụta ebe ebe hita dị ebe wụ ọfis ebe a ga-aba n'ime ụlọ na-eme ife unu anọrọ outside oyi ya na-atụ unu na-aba unu na ebere m na-emere unu adịkwa ka ndị bi na Germany for sure even ihe unu na-asụ ebe ahụ ahụhụ Germany ọwụ Dutch ndị Arab onye dọkịta ibe mmadụ ọbịa vie unu nna unu wụ nonsense na ụmụazị Eritrea na Ethiopia ha nche build chago onwe ha here many people emego onwe ha integrate here na-agbakọta their family na-ebuild unu enweghị ike ibuild together sọnsọ ibu anụ ọbịa chiri chief nwanne vuru akpakara dị ngwo chief ọjọọ ga ahụ naba n'ụlọ eze ụzụ na ichida iwu ezigbote anụ ọfịa eze ụzụ na ichida ezigbote anụ ọfịa ka ịwụ ogena anụ ọfịa uru a na-eme gụọ enyi ọkpọcha gị na fonu were ogbu ntụọ n'ala eze ụzụ na ichida iwe eze were ọnaka ụtọ ka ị na-agba ihe ụnụ niile wụ ụmụazị naka ụtọ ka ị na-agba agba n'ime gị na-agba naka ụtọ kpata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 kpa
ochiri ọzọ ji were fụ nkuche m
edeghị ya afa o fụrụ ya edeghị ya afa o were gwa m data na nke nkucha ma evukwe ha afa ide afa na nkucha o bidoro ụbọchị one mana ibe niile awụ ife ụmụazị ka unu na-eme ụmụazị na-agba nakaụt eze ozu ichida na-agba nakaụt adị nkucha ga-edere ya eze ozu na ichida anụ ọhịa ahụ so na ọwụ chief na-esen David nkucha ya edere ya afa ọ ife ụmụazị ka unu na-eme and unu atọ ọnụchago onwe unu tụ ụmụazị na-asụ na unu dị 60 years 60 years of a living like a child behaving like a child drinking like a drunken master anụ ọhịa ịbịara obodo a inweta ibe ibi ebe a na-aṅụ mmanya ịṅụcha mmanya ivunatara bia palọ ka ivunatara ebe a na-ele mmanya n'Uruana nna anụ ọhịa nke gị awụghị obere anụ ọhịa anụ ọhịa nke gị awụghị obere anụ ọhịa iwuru onye isi ọbịa ma ọ wụ onye na nkanye ma ọ wụ onye ekwuru ọbịa ma ọ wụ onye Igbo ukwu nna anyị kara ihetere ka m gwa gị na ihetere fọ na mmadụ iluho ogo ibe a na-ekwu na amaka m ife na ọzọ obodo wu onye iberibe na Nnewi chifu echiri na ide atọwụ ndị otu ndị akpakara dị ngwom ndị a na-aṅụ nkwụ na Germany chifu echiri na ide atọ nwanne onye fọdụrụ azụ gị anya onye ka ịwụdụ ibu mpoko bros o ji one of isu ọbịa ata one of agụata eze ebube dike nke Igbo Land ịpụhụ ya ifu dị mba afọ ogologo imi ya ị na-asụ na ewu chief enwere ndị wu chief nwanne chief gụ mere mgbari ị naghị afụ Chukwu masa ọrụ udo dike Igbo ife ahụ ndị wu chief even though no political chief mana iwefukwa political chief ahụ beso ọrụ udo fa wụkwa chief na onwebe enwere ndị wu chief onye ka ịwụdụ nwoke ipele ezigbote mpe ilulu faya na nka be anyị ilulu agụ iyi na nka ilulu jack ugwumba na nka ịbịara ebe anyị gwa na ị nọ n'obodo oyibo 35 years jack anọkwuo n'obodo oyibo 35 years jack anọgo obodo oyibo more than 35 years and o biketere na Holland birizie na London with the youngest ụmụazị be anyị Ekene Eze Obi na nka ọkago nna ejikweghị uru a na-atụgharị ya gụata ma olumba ma ọwa anọcha ụnụ ụkwakpa ọtị dekodo anụ ọbịa na-aṅụ sọ mmanya na-ese David utie ụmụ akpati nsi egbe niile ahụ gonaba na-aṅụ mmanya esomụ na iwuchi ifu na onye a amakwaghị ibe o mere onye a na-akpọ Mgbedike Isuọbịa Mgbedike Isuọbịa ka a na-akpọ ya ndụbụ ume anọ Mgbedike Isuọbịa nna ife onye ahụ ọnọdụje ha amadụ na onye ahụ sefu na o nwere shishi mana a weta Dixon weta nwa dike weta Ojigba weta Samo Ojigba weta Ịnyama weta Global wetekwa ogu nwa ọwụwa anụ ọbịa na-aṅụ mmanya wetele ndị ese David Ishiem achịkọta ụnụ niile unu elughị shiu Mgbedike Isuọbịa mana ị nweghị ike ịfụ Mgbedike Isuọbịa ka ọ na-aga with the convoy ịfụ ya sef ije ha ama na ọya nwawa onye ahụ even ma obi bee ala fel akụwụ nwa isi n'enu ego ịdafụ ga enwuhụ nna omeghe onye iwu nwanne emeghe onye iwu kedu gịnị ka nna ekenele go sef gịnị ka nna ekenele go ka ọwa okolobịa Jizọs isi n'enu ego okolobịa Jizọs dafụ ga enwuọ kedu onye dị ka onye mụdụrụ atụrụ ọlala nne gị ka ebini gbara nne gị were na ajụjụ ajụba ya ọsọ ọwụ onye Uruana ebini lala nne gị were mụta gị ka ọ mkpi gbara nne gị o echiri gị chief na Uruana onye efuziri ifụzie mmadụ n'ụzọ ịtaka ịkwakara abịara mbe gị
nna ijecha gị ije ọgwọ gị ọnụ na dịda abịala mbe gị ka ivum ụzọ bịawa ese David aka ngụjide ọfọ ebe ahụ izuzuru ezuzu andị omehọ eji agwago eje m agwago iwe ezigbote anụ ọbịa atụrụ ọgbara nne gị eje m eme gị ife m mere fada n'ọka na ka n'ezi agụrụ esi gị ike Mama, I don't get to kill. Isiagu esi gị ike eje m eme gị ife m mere mmọnwụ n'ọka eje nte eme gị ife m mere fada n'ọka ije tungu m ije elungu m ịgba m ọchụbara dịka ọbịa eme akụ gị ikpeachi aka nka n'isi eme eti gị ikpeachi ịmakwa ịmaghị ife anụ ọbịa uru na imele alụ imetụrụ nwa nri ọka aka n'isi were tụọ na ịtọgo ibe je emeghe adị igwe bụ unu zuzuo ezuzuo ohuo anụ ọbịa igwe ndị uruana na ibe unu na-eprodus unu nwere igwe na-abọ na uruana ka onye nwa nke na-achọ okwu bi na mba oche na-atụ ajọ ọsụrụ oche na-agbụfụrụ m agbụfụ ọma ha na enwere m ebe onye ọkasị ihe n'okori nna m ochie nna onye uruana ewu ezigbote anụ ọhịa igote nwụrụ ofu moto okori be anyị igote nwụrụ ofu moto okori be anyị anyị na-aṅụrụ hụ mma ya ebi n'ịnọgo 35 years ebe a ifere emebego bịa obere sam na nnukwu sam ụnọ makwa anụ ọhịa ahụ alụ mere ikenga onye ọkagodugo ọkapịta obi alụ mere ikenga onye ahụ anụ mpama anụ ọhịa uru anana ọkago ka ọ chọrọ ka m mee ya popular nwoke igecha okwu meala ha ụla ịmara na enweghị mkpọrọ amụ adọghị gị n'amụ igecha okwu ma ije ha kpọ polisi ma ọ iwefụta ha egbe gị ahụ nọ na bootu gị ịmara na ewuhụ nwoke igechicha okwu ma iji polisi bịa mee ma arrest ma ọ kpọrọ hụ polisi bịa mee ihe a ma ọ kpọta ha boys gị ahụ were bịa kpọrọ m n'anya si ya ịmara na ewuhụ nwoke anọgo m ese David tụrụ ugo ime onye a na-akpọ Zimba onowu ọmụ onye nwe ọma na ụmụ nwa eze Igbo enidịghị m mbịa ebe a ma etube ekenebe mmadụ ọmụ onye nwe Zimba wo onye aga okwu nri ọmụ onye nwe so ama m ndị m ji maka fa abịa ese David onye ohi ka onye nwoke iru a na onye ohi o mere ma o zuru m ohi na ọnọdụ onye ohi ka ọnwụ abịaghị mbe gị achọtaghị gị so ndị kparịrịwụ ịfụrụ onowu ndị Igbo onowu Igbo ịkparịrị ya ọha maka nna eji maka ba abịa ese David maka Douglas ka nna eji abịa ese David maka Kenda ka nna eji abịa ese David maka Ejike ka nna eji abịa ese David maka Krisizaba Ikechukwu kene ụzọ akụbilo aka ji ofo ngene mba ojeta many of people na-eji maka ba abịa ese David ọwụhụ maka gị nwa amaghị m onye ewu ejitụbeghị because of you bịa ese David so this one m bịara iwere zuo m ohi wee chọọ m okwu esendịrị gị esendị and ọwụ na igwe bụ na ọwụ na provide ha ibe ahụ igwe bụ na wa anụ ọhịa nna ọgụ a ka ebụrụ eke udude nke ọ ga-apịagbu isi elọta ọ ga-etigbu elọta of people igwe o mere onye kotere okwu gị ọ nọ hie onowu PG ndị uruana ya wụ na ịkpọ ha data anụ ọhịa ahụ kọshọn ọnụ ya ọwụ na ọ na-akpọ ha data na anụ ọhịa ahụ kọshọn ya mee ka m mara na ọ na-akọshọn ọnụ ya ị mara na ụnụ niile
ọsụ ofu mkpụrụ aka lụta mma na ozuo ọha ọnụ ka m nwa nụsazie ụnọ ọgụ ka m mee ụnọ anọda ibe nje eme ụnọ ka ụmụnne m ndị nwe okpu a ndị olumba na-agụ ata ka ha nọrọzie ka ha fụzie otu mụ na ụnụ ji esi were nnụzi dị ọgụ anụ ọhịa unu enweghị respect. onye ahụ nọ na-ese nde nwoke iwu onye alụlụ ana umeghe okori ife iwu ikwuru ka ogiri ofuru n'ofe ife eji ọsụrụ na-acha babababa ka onye ife a ụhụ kọrọ ndị Igbo ife ahụ ma na onye Fulani mụrụ gụ ife a ndị Fulani mụchikọrọ anyị n'uru ana n'Imo steeti na-ezuzugharị Fulani mụrụ gụ omeghe okori ife iwu ị na-aṅụ mmanya akpa agbụgbọ idiot. Bịa onye ọwụ na-atụfuru anụ ọbịa ahụ ọ na-atụfuzikwere na m ọnụ mana mmadụ mana mmụọ onye ọwụ na ya na anụ ọbịa ahụ na-erikọ mana ga-eje ka erikọkwa again. Choose you where you want. Ibe a na-anụ ọgụ between the principalities and the power. Ọ dịsị ụmụ anụ ọbịa na-eme politik eme politik a na-achọ ebe ego ji esi abatara afa afụ ga-eti ọhịa Biafra. No, onye anaghị eme ibe Biafra. Onye awụ onye hope ụzọ dị mma anụ ọbịa na-ekwu Zion you move. Ị na-eme Zion you move. Zion you move. Zion ọtụ nne gị dị ya. Zion ọtụ nne gị. Zion nne gị dị ya. Ị na-eme Zion you move. Ochie 419 azụ ndị bakasi chụrụ ọsọ na-aba. Ọ na-agbata n'ebe a 35 years. Echekigadago m 35 years ka ị nọrọ n'obodo a. Ihe a those guys bakasi chụpụsịrị na-aba. Ihe a those guys gbara ọsọ mgbe ahụ. And ọ gaghị anọtazi ya n'Igbo. Ihe a ndị anọgolo obodo a 35 years. So 1992, 1993, 1994, 1995 mgbe Biafra mgbe bakasi fọmụrụ na-aba. Ebido wipụba ndị ọjọọ niile ahụ ewe o nwere ndị gbara ọsọ mgbe ahụ. Onye anọgo obodo a 35 years ọ na-ekwudite na ọmakwa na eze mmụọ ka ọ na-agwa okwu na ọ na-agwa m okwu mmụọ ma na-agwa m anọdụ okwu. Ife awụ ndị ahụ achụpụrụ achụfụ. Ọ nọtaziela lọchazie na vụrụ ego nọta jevu igwe maka ije zugodo zụọ ọgwụ mechaa ibe niile ije eme nọtaba ya echie imekwa ha n'ofe ibe echie ga echichi. 35 years ka ị bịa n'obodo ịnọ na idu 60 years. So idu 25 years bi obodo a. So idu 60 idu 25 years bi obodo a. Which means o nwego ebe ọzọ ndị bigasịrị. A na-agwa unu zuo ike 25 achụfụrụ van mgbe ọdụ 25 years achụfụ ya. And ọwụ nsọ Germany osighi ọdụ bịa direct. Ọ ga-enwerịrị ụmụ ọsọ agbajere ma ọsọ eji agbaje na Benin Republic, Togo, Cotonou, that area. Nwanne aga abịazi ijide gị ejide. Nkwụ ka ị na-aṅụzi iwere nkwụ ebe aje ṅụjuo ahụ ịdakara dabara be ị nazighị ejete aka amarago beverong agwara gị agatezi n'aka. Just isi from be gị kpakafọta bịa na-ese David gị ṅụchaa nkwụ. Osibe ya kpakafọta ọkwa ndị maka bakasi chụfụrụ ya. Andị ọma ha ba adate na ọbakasi ya ka ha mere iwe na oje ha anọtazi. Eze nwaanyị ihe nkiri Chineke nne ọgbọgụ adịgo taiti mgbe ndị bakasi ahụ chọfụrụ ndị ọjọọ na-aba mechaziri bịakwazie n'obodo ahụ ndị ọjọọ ahụ gbajere. Ejidere m ofu ke yesterday ọsọ ọwụ onye uru ala onye ma onye wu nwoke ahụ mere onye ma onye wu nwoke ahụ nọ ya biko deele m kọmentị ka anyị gbara about ya nwa onye uru a na ọnọgo Germany 35 years ndị ọ naghị eje ibi na Berlin ma ọ ibi na Dusseldorf ma ọ Duisburg ma ọ another place na ebe a ọ nọ ka ọ nọ. Ọ bịa oje gwa ndị polisi na ahụ adịghị ya na nkwụ ka o ji awa ọṅụcha owere na-enweta onwe ya na esi na rekọdụ ọrụ ya na n'ihe ma ya my dress ife a na-ekwu anọ na-eje tụwaashị na ahụ adụba
ịfụje ebe aṅụcha nkwụ emekerekwa lọlị jee di ya nwoke a nwere ike sefu nwa ahụ tie ya ofu ugbo ọkpọkpa ekote m okwu ị na-ene anya asụ n'okwu ka nsi ọdụ wee from Odinburg bịa chọọ hie and by then asụ gị nechara onye na-aṅụ nkwụ tie ya ife dị mmanụ kpewuru m onye ọwụ na-aṅụrụ nkwụ ime tie ya ife n'obodo a nwanne ikologo okwu na ụka onye ọwụ na-aṅụrụ nkwụ gị tie ya ife n'obodo a onye ekebịa ọsọgara ya wụrụ ya ka ikpe mara a ga-ama gị ikpe ahụ bụka ọsọ ịma na onye a ṅụrụ mmanya ịga tie ya ihe achọghị m ịgwa na ife nji gbafa nkịtị efugo ya na ife nji gbafa aṅụọ na nkwụ vurukwuo n'aka kwefụrụ ya na picha ahụ jee paakị wetara jee na ya ovu nkwụ n'ife ovu n'aka ya wụ nkwụ agaba hapụ na-ịṅụ nkwụ ka unu nweta onwe unu ga-ahapụ nkwụ aka ka unu were dị ndụ ese ndevigi igbuo n'efe na-ịṅụ nkwụ chai dịkịsị na-eru eme God ife anyị hụrụ mgbe a chụfụchara ndị mmadụ na-ese ndevig ife hụziri ebe a wụ the last bus stop ndị na-aṅụ nkwụ Esen David started with Engonku Dixon, no hang on the formula Esen David. And the Akanokoya, so Esen David started with Enku and ended with Enku. Jesus started with a miracle and ended with a miracle. Esen David started with Engonku and ended with Endenku. Ndị isi dị mma na-ese David agbachaghị ọsọ. Ụfọdụ ndị isi dị mma nwụkwuru ebe ahụ. Ndị isi ha saziri wipe nọ na-ese David. And ba aṅụhụ nkwụ na efu na ba ahụ a na-ewepụ iwu a na-achọ onye eji anụsa ọgụ. Ọ because ba aṅụhụ nkwụ ka ha ji nụsa m ọgụ. Mgbe ha fụrụ nkwụ onye ọwụna ba ụkwa dan. Mgbe ba fụrụ chantre from tradis nwudude nke kingdom onye ọwụna ba ụzie dan. Mụnwa ba ụkwụ dan bụ ihe ya. Na chere ka nje wete nkwụ na aṅụgodo first. Ego rive nke na-eno na-egbu ahụ yesterday. Ha gụọrọ m egwu. Na-enye ego rive ya egbu. Ọ bụ na ahụ m nwa ọgaranya. Ọsọ na ọwụ chief. Taa jee nọrọ ya na gana chief na-eme. Oge ezi Igbo. Oge ọgamụba na-eme ihe chief. Ebe ka nọ mgbe anyị mechaa chief gị na-ezuzu egbekwa ọmụnwa wụ ata nwa ezi Igbo. Ata nwa ezi Igbo ka ị nechara ịmekwa ihe i mere. Nna anyị gere ha na dị ije ahụ jee were aka gị gbuo onwe gị. Njichie anyị ṅụrụ nke wụ nkwa afọ na ibe ndo afọ nke afọ ibe anụ ọhịa uru a na mere. Hapụ ibe anụ ọhịa uru a na mere nya ka anyị nyefee gbafuru ụlọ nkwụ ka ụnụ ṅụọ hapụ na anụ ọhịa uru a na ọsụọwụ chief o meghị enweghị ibe chief ọ chọrọ iwu chief be nwoke dị ka ọ chief be nna ya ọ chief be nna ya ka o ji awa ndị o gozigo n'ọsọ nkwụ ka ọ na-aṅụ na-ese David gị ọsọ nkwụ ka ọ na-aṅụ ọ ṅụchaa nkwụ ọ na-ezuzu
amaghị na samba anyị bụ ozokwa ya aṅụ mmanya ọ na ụmụnne m unu ozokwa ya aṅụ mmanya ọ na n'ọbịa uru ana anụ ọbịa uru ana a na-enye ha mmanya ya na-aṅụ mmanya na Dixon na-amụ aka nkwụ Dixon ṅụfe Dixon na-aṅụ ya na-aṅụ na Dixon wụ ọgbọ unu bịaziri obodo anyị ma aka chifu eru eme na-aṅụ ya na-aṅụ gụna chifu eru eme na-amazi n'aka ya ịkwa eru eme na-aṅụ ya na-aṅụ idiot David so asachafugo m ụchụ asachafu aka ndị ụlụ sachafu aka ndị na ụmụazị be anyị nwekwara n'ibe nga na-eri ihe na-eme ka ịhụrụ bifo mana tufu mana eme erigwu ogwu jee gwa ndị niile kparịrị m ọma jee pantiwe fe enweghị ike ịbịa nwe ebe m bịanwuru nwụkwa ibe nnazibe ahụ celebrity na-eri ego ụmụazị be anyị na-eri ego ụmụ ọgam ekene dịrị ọgam dịrị nwunye ọgam dịrị onye ọwụna na ana m ebukwa mmanya na-aṅụ kamparị Chineke kamparị ọ mmanya ndị chifu ọwụghị onye ahụ enweghị chifu ọwụ chifu na-eji akwụkwọ nkịtị ife na-eme one a ka o ji aṅụ mmanya you has to go tajie nọrọ na onye ji fake ihe a ị na-eje hospital ahụ ọdụ ụnụ ndị ahụ adịghị n'ọdị ya you have to go hospital onye bi na mgbomgbu unu ka ị na-azụ o ji eje hospital gụ nwa kedu ebe ibi iji agbaje m hospital ebe ka ibi iji akpaje m hospital onye ka ịwụ ebe ka iriri nne tara anụ na-abụ iji ya direct m ị na-eji fekine m agwa onye na-ebiri onwe ya ndụ ịmakwa akpata gị ebe a for the first time ga eda ndị ahụ jere gbachakọrọta na-ese David ya ị naghị ajụba gị na mere ebe ji tọọ dị ya ebe anaghị eje ebe ndị ọcha eje ebiri emechaa ebe a nọrọ dị ya ị know they ask them why ị naghị ajụfa why peji ha amụtanwu Dutch pa amụchago nwa ụdị nwaanyị onye ọcha chọpụta na ba ahụhụ pa agaghị ejenwu n'ihu pa ejighị ejenwu n'azụ achụfụba di ya ibe nidere holidays enidere m ezumike alụrụ m ọrụ lụọ ọrụ without ime holidays ka were alụrụ m ọrụ lụtụ ọrụ aka lụgide ọrụ from the nature of my work onye nwere permanent working permit inweta another job ị gaghị ekwu ite that one easily so ọ ga-eme gị ịlụọ nke a ịlụgide ọ na-aka ihe dịka 4 o'clock
ime pem make sure na imechiri 4 o'clock just 30 minutes ibidokwa another one ilugide yo na akụ ihe dịka 10 or 11 gay nota then you nwere from that 12 o'clock till 10 o'clock iji lahụ ụla na iji were ri nni na iji were fụ ụwa ijekwa ọrụ again ibidokwa from 10 o'clock ma from 9 o'clock lụgidekwa yo batakwa 4 ịhapụkwa nke ahụ ijebekwa ya nwanne elu nwa dị ọrụ dondo elu nwa ya dondo 1 month ịma na nwoke ka ewu then alụgidere m yo lụgide dị ọrụ for 1 week of 1 week ka alụcha ya nne anya na m nwa agaghị emenwuzi ya nje n'ụlọ ọgwụ kọwatara dọkịta wee sị m na ọ ga-edere m 1 week 1 week m agaghị arụzi ọrụ and that 1 week ahụ dị m nwa agaghị arụzi ọrụ ọ dị oke nwere dị akwụkwọ gara ndị ụlọ ọrụ so anaghị m ejezi the other side mana emechara that place akwụrụ m ha 220 euro because abịa sị na akwụrụ m too much money so na m ga-eweghachikwara ha ego kwụọ ha ya extra achọghị m ka ha detekwara m any letter again wee focus on that place so ọ dụkwuru m easy because that time the time nji eteta ụla na the time nji afọ ọrụ ka m nwaji ya nwawuzi the time nji abata ọrụ ana m ala mvụla 9 o'clock tete n'ụlọ ebe 2:30 or ihe nọ na wana mee 1 or 2 things before ma pụọ so that time na ka nji abatazi ọrụ abata everything chejiri ana m ala mvụla abalị mana kịta anazi m amụ na abalị time ahụ nji apụ time ahụ nji ebido ọrụ 4:30 or 4 o'clock that time ka nji abatazi na ya adịm na emekwa 1 or 2 things before saa ahụ rie nni before lahụ ụla so I'm building something that ị nweghị ike imenwu n'elu ụwa and their pass go me na anọ na balancing because of that abịabeghị m ebe a since how many years onweghị ebe ọzọ m kwesịrị ị na-eje na ahụhụ ebe a because ebe a my family nwanne ike ka m bịara mgburucha ike na epozi na-eme na ome hospital na-eje ihe nidere ịgakwa na my kingdom of sport register na-emere onwe m fitness na-emere onwe m jogging dịrị onwe m happy gbachasị ya ụchụ dị ka ọnụ neghara a lot of things azụ anya ịfụnụ nwoke dị na nwoke ka ọ omenye ga-enye m omeghe onye m nwere ọ na-ese David ga ka m hapụrụ and amụ ibe nji hafa because ha na-enye m 5 euro ometụbe onye ga egoli ihe mma 20 euro yesterday pagotere m egoli m ha nwa 2 bottle of ibe a yesterday ọ nwa gbara mbọ oge m hapụrụ ha were pụọ enweghị ndeten and amaghị m ebe m na-eje I don't know if I will come back or if I will make it in life but I went there I come back successful mmadụ onye pụrụ dị onye bịakwara mmadụ onye bịaghachiri nwanne eje m agafe n'ọnụ agụ gafete mana ije ha agafe m di ya iwe ọna ka nje na-agwa ụnụ mana because of na ụnụ emego ya na m ga na-agwa ya ụnụ ndị m ga na-agwa ya ụnụ because ọwụ na m ekwughị ụnụ ekoko story against me before ma abịa send David yesterday ribeghị m nni because emere m ọwụ na m bịa na nwunye Dixon na-ele nni at least ya nara nya nni na ka rikwe nni ya na-eri before mana abịara m Dixon anọzighị ebe ahụ ọ nọ and ute jealousy unu na-eme amaghị m ebe Dixon na ụnụ agwụkwụ na Dixon nọ the other side ụnụ agwụkwụ na Douglas kanoi ụnụ jos blọk ọmụ dị ya zukọrọ ibe m
nwoke ahụ nna kampari atọ nwụcha hey discover abụ mmanya nje na-aṅụzi I discover nna mmanya amaka ihe ahụ ezigbo mmanya na achọghị m ịṅụzi gị chantere chanteva m ka ndị a chantere yesterday na St. David ndị ichie ebe anyị nke a dị ụtọ nke a ka anyị je na-aṅụzi nke a atọ ka kampale Chineke ọga anyị na-aṅụ nkwụ oke ọnụ shọt jepanti ana m aṅụ odegwu bite ibe m na-aṅụ kampari anaghị m aṅụ odegwu bite ibe m na-aṅụ kampari. Many people ekwugo a lot of okwu ọwụrụ na m mere ka Desmond ba ọwụrụ na m mere ka ụmụ anụ ọhịa nacha na St. David akara m ị na-awụ atụ na-asị nọ Atrisi eje ndele obodo na ahụ adịghị m ana m eme kafa nwa ụtụtụ aṅụ ọmụmụ mgbe ọ na-efere m ọnọrọ nke m na-arịa ahụ no anaghị m arịa ahụ I paid my tax, I paid my due, and I work hard in the rain, in the sun. I move. I don't give a shit, and I don't beg anybody anything. I don't bow down for anybody. Ihe unu forced me yesterday I can bow down after working hard and gain my freedom of living my life of who I am. Unu chọrọ onye wụrụ ọga unu force ya wee mee intimidation. Unu eweta okenye. From today ana m emebie na Ndi Igbo niile banon. Anyị enweghị okenye. If I mere foolish people like nwoke aka ọkwa na ndị otu ya, we don't have elders. All the elders betrayed our ancestors mabara n'ime unu ka ahụ elders. The elders were reincarnated as a children and they grow up and took their seat. The foolish ones, the foolish old people will be foolish and be drunkard on the street of anywhere until the chosen ones took office. Ọ dị ya ka ụmụazị ebe ọ bụziri na ọmụnwa traditional nwoke erikpuzi okpuru ede. Ochekwe na ngole na Oberhausen, ọma nọ na-eke ekwuru ọbịa na ọma nọ na ọtalụ ka esi weta okpu a. Ọma na okpu a jere ọtalụ. Ọ na-ekwu n'ibe a egolo na Dusseldorf. Ọma na ibe a na-ewere ibe atọ na mmiri udude nke. Ọma na atụrụ ibe a na mmiri ọtalụ. Ọma mmiri atụkọchara ibe a na vunye ya ọ na-anyị doga. Unu ga-afụkwa mgbe ibe ji emebe unu ka ibe a ịfụrụ atụrụ ibe a na odele udude nke atụrụ ibe a na ọtalụ ụla na ekwuru ọbịa ibe a ịfụrụ adị anya unu fụrụ ya ka ya kwa unu hafụkwa ikwu so na onwe unu amaghị ibe ọwụ. They beat you and took your red cap. You were crying. One never took onye ga-esi izi red cap. Anụ ọhịa ide atọ n'ọtụ. Ide atọ ndị n'ọtụ. Ide atọ ndị ugwu. Ide atọ ndị Fulani. Anụ ọhịa bebe amaghị ibe. Anụ ọhịa na bigoro 35 years n'obodo a. So go awụ chief. Nna iwukwa ha okenye. Adị onye ọwụ na eso ka ịbụ ọnụ. Ịbụ ada gị nwaanyị ọnụ. Bụọ diọkpara gị ọnụ. Bụọ ibe niile ịmụrụ ọnụ. Onye ọwụ na iwenyiri ọnụ so na ịchọrọ ịbụ ọnụ. Nwanne ikechigo gị na onwe gị kechikọta wute ya ikechie na ụmụ gị kechie onye ọwụna omedo onye ji abụ nwa ọnụ ọsịsọ anụ ọhịa na-adụ anụ ọhịa anụ ọhịa ide atọ anụ ọhịa uruana ndị uruana ụnọ ma onye ahụ wụdụ sef kedu ife onye ahụ mefụtanwuru na uruana ọ ya na-enye ụnụ nri ọ ya na-azụ ụnụ gịnị ka o mefụtanwuru n'uru a na
ebe ka olili nne ọ tara anụ na-abụ kedu categories of ọnụ kedu Chineke enwere ike ịfụ ya na pictures of Uruana oji ọnụ taje nọrọ ana n'eke nọdụ ya a na-egbuchasị ụmụ Biafra gị nọrọ nkwuobo okwe sị na m akparị ya okenye brother Henry ire ebe a ụmụ Biafra na-egwu na-egbu ha ịgba nkịtị amaghị m ebe ekwu akwụ and ije ha apụta challenge other states as elders of Biafra na na-epụta na-atakọrọ ụmụazị ọkwụrụ na ụgwọ ka ọ na-asọpres ụmụazị dan na-abụkwa otu ụmụ Israel si etire na ụmụ be ha na-abịrị gị ha up na-abụkwa otu ndị obodo a si etire na ụmụ be ha na-abịrị gị ha up oge ọwụ na ibe anyị nwere be anyị wụ ndị ji asị na ha wụ okenye na-asọpres ndị wa ha tọrọ British rụkwara anyị arụrụ a na hie British mekwara anyị ibe ndị ọ na-eme anyị affect the area the better anyị naghachiri azụ si kedu ebe ife na-eme anyị si chọba dị ya wụ ife if not anyị ga-egbu onwe anyị ga-egbuchasịcha onwe anyị here and anyị agaghị ama the solution and the reason so onye ọwụna baa na ime think ya well kedu ebe ibe where did we get it wrong? Why all this thing is happening the way it is happening? So anyị agaghị enwetanwu solution. Guys, you almost beat me yesterday. Nsogbu adịghị ụna ebiti chagonu m nwoke Uruana ị ga-evunazi ka anyị chọkara ego na Uruana forum ka a mara na enwere ebe ị nọ emechaa anyị ji achọkwa ego na Uruana Google ka anyị mara na enwere ebe ị nọ because ọ bụ ha abịa na-ezo gị onye ihu oke ogiri ohuru n'ofe ka pichọ ndị Uruana emeghe ebe ị nọ ka nwoke Chukwu Okoro onye Uruana nna amaka mere gị na ị na ka fụtara afụta anụ ọhịa bụ ụnụ wụsọ nkwụ ka ọ na-aṅụ omeghe ebe ije achọ ya hụ ya sị na ọwụ onye Uruana na-achọghị gị okwu nna na ndị Uruana hie ibe awụ ndị Uruana pụta nwụrụ apụtawa ihe so anụ ọhịa onweghị ebe a ga-achọ ọgọ fụ ka nje na Google ka ncheki ya mara na o mere onye Uruana eje afụgasị onye Uruana ọ na afọ gị jos dakpuo jee ṅụba mmanya na ihugo jos na kpuo jee ṅụba mmanya na ifugo meghe ibe eji ga-eme Uruana people Uruana ide atọ ka a mara na nwere ebe ụnụ nọ because most of ụnụ hụrụ ka ogiri ohuru n'ofe ụnụ na-afụ m one ọdụ ụnụ ka Uruala clan ide atọ North local government kedu aba chief herself ka anyị mara na chief wewe ka anyị mara onye ibu na dimana onye nke dị ya n'ọbịa ha anọdụghị n'eni chief ndị Uruana nweghị ebe Uruana people and the culture ọnọkwụhụ die if Uruana people and the culture anụ ọhịa ha anọkwa ha dị ya anụ ọhịa ha anọghị here
Koso onye Uruana clan ide atọ north. Do you know if you have bag a find there in a big profile na beha? Look at it. Uruana people. Omuko hebo onye ahụ. Ono ha ya. Ngo type can agụ ata people. Just jegoro na Google aha type can agụ ata people. Ke mara ni ja for traditional nwoke. Ga na Google. Mele ma arithmetic here. Type wo Uruana people. Ị ga hapụ da man anywhere. Onwe onye da man no. Da man furu ka ogiri ofuru n'ofe ọnụ egbu ọnụ ahụ ọ na-agba na ibe ahụ ọ na-eme ka ọ ga na-eme. Anụ nwempi atụrụ anaghị efu mpi. Gaa na Google type kena isu ofia people ma agụata people. Gaa type kena agụata people. Map ko bida ibe awa agụata people. Now ka anyị na-egbogo ka anyị ma na onwere ebe eji afụ onye be traditional nwoke dị ma onye ọwụna dịka traditional nwoke dị na bida. Man godo na the build. No shaking. Afụgo Chukwu ma soro udo. Afụbeghị m onwe m aka na-egbogo. I never see myself, man. I can go man go to you do. I forgot my articles. And I forgot myself. So I'm not may represent Ndaguata. Even though I Guata people, I'm still searching. Chuku Mazorudo no. I forgot traditional mukedi. Wow. One day who could like a damn if kwere so agwere ma gwata people omu he baye na afota nwoke di you know na line up umo goji ndo na afota cha politicians na afota as agwata ka ijegeda agwata culture and tradition owo na njecha na agwata people a owo na ma afu ho onwe m a type kede ma agwata culture and tradition. First time. Ntoro research I get nwete nwuhum. Owo na nga agba na this line up, agaghị m agba na na. Mana onye m uche nwaanyị ji akpa asụ akwụ ka a na-eje gene ọgwụna so mụ nwa anọghị na agụata people I type okay agụata ka m type la type ma agụata people okay mistake am mana ugbu a ka m tiri agụata people etiri m agụata afụghị m onwe m na ka ntizi agụata people ka mma na moja afụ onwe m mana still afụbekweghị m onwe m Chukwu mazolu de wekọrọ gị everything. Chukwu mazolu de wekọrọ gị ihe niile ebe ọ na Chukwu mazolu udo Chukwu mazolu udo Chukwu mazolu udo Chukwu mazolu udo mụ nwa agbata nwa wenge m na-agụ atakwusef makwara na uru mbara mana ife ị na-eme bara uru so nwoke mụ nwa anọkwu na-agụ ata gị nwa anọkwu na ude atọ mana uruana ka m taịpụrụ so eme taịpụ isu ọbịa agụata njere mewe okwu ka njere ịchọsef iwe onye uruana in ide atọ local government so mụ nwawe onye isu ọbịa ị na-agụata local government so eme eje obodo m ka mmara na-eye
So you would go agree or no. No here, no here, tata, but it's a ina la hole te heli mbale ichi heli mbale ipo woni mena tata iga no dam igwe ike na kpuola ha kwa again ikote go ogum naluzi odimbo ga akujije nga aka na oba mana as long as nan karo no ogbego je ngowa nkwu ge kwe sign. Now, I'm going to tell myself na Agwata people. Can't easy Agwata culture and tradition. Agwata culture and the tradition. Come on, I'm going to go neba. Ha! Oh, gane no nenu. Agwata culture and the tradition. Tradition I will get no nenu no munga we buona. Agwata culture and the tradition. Ngoke uhuru ehununu. Iwuru me onye ewu nema agwata just type all ma agwata culture and the tradition. Jeka gene ne ya jeka gene nebe ya osiso. Anom ni iwe atom no he. Ha munwa wodi Chineke. Munwa no enu. Agwata culture and tradition agbakwa m again. No munwa okwu iwe. Agwata culture and the tradition. Enough people, enough on the ozo. Even a colonosum abago na agwata culture and tradition. If I colonosum okumwom from my temple, a colonosum. If I didn't catch the yes, oh, chibuzo, what type go my agwata culture? Look for Agwata Saga people. No, hell I came for Jen and Naya gave even Nalo. Only who even in a one cage at you. If they day for an warfare. Oh, not chom of our maples. Nani all on lolo. Kageji cheta. Well, if you traditional okay, the mood denke kingdom, Coron would denken naya. Historical man. Onoro nudu ngoke dia gara nudu denke oke ke jede nudu denke. Munga wore woro papa ye jeku na munga wozi de nwa papa ye jeleno. Fa ma ibe yokwara no. Chineke. Type Agwata culture and the tradition. God ne ye kevo type Agwata culture and the tradition. Na kwafu ya n'ụzọ time ebe na ka anyị mmebi anyị metọkọ onye ka anyị kwuo na anyị nwa the person na ka anyị were nwa ya odechari onye a ife na mmanya o gotere ka o ṅụọ naruo nwụọ na aṅụghị m mmanya ahụ na aka agwara njewe hospital unu tiri ibe na dị mmanya mana aṅụghị nya aṅụ. I know nwanne chedi ahụ anụ ọbịa ka ọ ona ka unu jesi egbuchasị onwe unu ka unu ma nshi na aja unu ga-eri ya. Oliver here, hello. Ja, hallo, schönen guten Abend. Isiagu, mein Name. Ich melde mich von Ipsos. Bitte, von was? Ja, ich melde mich von Ipsos. IPSOS. Wir suchen Was bedeutet das, bitte? Ja, Ipsos ist das zweite größte Forschungsinstitut der Welt und wir suchen bundesweite Befragung in Deutschland. Also, wenn Sie mehr Informationen bei uns möchten, Sie können bei Datenschutzerklärung bei www.ipsos.de einsehen können. Warte. Sie sind sehr schnell, ne? Wenn Sie ein bisschen langsam das sagen können, kann ich das schreiben, weil ich nicht Computer bin. Okay? Ja. Okay, sag mal, ich habe was hier mit auf dem Hand. Dann sag mal was, www. www. Ja?
Punkte. Ja. I. I. P. Warte Ja. mal. I. I. P. I. P. P. F. F. O. U oder O? O. O. U. Nein. O. Okay. Info. I. P. F. O. IPFO. Ja? F. F. IPFO oder IPOF? I. P. P. F. O. O. F. F. Punkt. Ja. Punkte. Punkt. Ja? B. B. E. B. E. Ja, okay. Ja. I. B. F. O. F. Punkte. B. E. B. I nicht D. I. Ist B. B. I. Ist Belgien. Belgien. Ja. Okay. Aber sie ruft an von Deutschland oder außer Deutschland? Ja. Von Deutschland. Von Deutschland. Von Berlin, ja. Von Berlin. Und ist ja. Wir suchen im Auftrag der KfW eine Studie über den Wirtschaftsstandort Deutschland. Darf ich Ihnen ein paar Fragen stellen, bitte? Ja, Sie können. Okay, danke schön. Bitte schön. Bitte nennen Sie mir zunächst die Postleitzahl Ihres Wohnortes, damit wir wissen, woher die Meinung kommt. Also, ich komme, Postleitzahl von meinem Ort, wo ich herkomme, ne? Ja, 26 135. Das ist Oldenburg. 135. Das, Okay, super. das ist Oldenburg, ja. Ja, super. Im Rahmen dieser Studie werden nur Personen innerhalb einer bestimmten Altersgruppe befragt. Und sagen Sie mir bitte, wie alt Sie sind? Wow, ich bin sehr alt. Ich bin 45 Jahre alt. Nein, ist nicht so alt. 45. Bitte? Okay. Und haben Sie Und in Sie? Deutschland... Und Sie? Wie alt sind Sie? Ob ich fragen darf? Ich bin 20 Jahre alt. 20 Jahre alt. Wow. Ja. Sehr Haben Sie jung. in Deutschland schon einmal eine gewerbliche oder freiberufliche Selbstständigkeit begründet bzw. ein Unternehmen gegründet, sei es im Wohl- oder im Nebenerwerb, ja oder nein? Sag nochmal, bitte. Ja, haben Sie in Deutschland eine Firma gegründet? Noch nicht. Noch nicht, okay. Und haben Sie sich innerhalb der letzten 12 Monate einmal ernsthaft damit beschäftigt, sich selbstständig zu machen? Möchten Sie eine Firma öffnen? Ja, ich möchte irgendwann eine Firma eröffnen, aber weiß ich momentan noch nicht, was das so, Ja. was das sollen sein, weiß ich noch nicht, aber ich darf eigentlich eine Firma zu gründen, ja, aber ich weiß noch nicht wie, was, ja. Ja, okay. Und wie ist es mit Ihrer aktuellen Erwerbstätigkeit? Sind Sie momentan Arbeitnehmerin, arbeitslos oder Hausmann? Ich arbeite. Momentan arbeite ich noch. Aber momentan habe ich Urlaub und bin momentan in Nordrhein-Westfalen für eine Woche. Und muss ich wieder nächste Woche oder Wochenende wieder zurück nach Niedersachsen. Ja. Und sind Sie dabei in Vollzeit oder in Teilzeit? Teilzeit und Minijob. Das reicht für mich. In Vollzeit und ein Minijob, oder? Teilzeit und eine Minijob. Das reicht. Teilzeit. Okay. Eine für Teilzeit und eine für Minijob. Ja, okay. Ja. Und was waren Sie, bevor Sie abhängig erwerbstätig wurden? Bitte wählen Sie, was hauptsächlich zutraf. Waren Sie selbstständig oder arbeitslos oder im Studium? Bitte?
Wir können weitermachen. Sag mal. Unabhängig von Ihrer aktuellen persönlichen Situation, wenn Sie wählen könnten, wären Sie dann lieber angestellt oder selbstständig? Das ist noch nicht. Selbstständig selbstständig hier in Deutschland ist nicht einfach, weil alleine kann man etwas nicht schaffen. Es ist schwer, alleine etwas hier zu schaffen. Muss nicht selbstständig oder selber. Ja. Ich verstehe Sie. Können Sie sich dann vorstellen, sich einmal selbstständig zu machen? Ja oder nein? Kostet das was? Können Sie sich dann vorstellen, sich einmal selbstständig zu machen? Mich einmal selbstständig machen. Und was soll ich da verdienen oder was soll ich da abgeben oder so? Möchten Sie einmal selbstständig zu machen? Ja. Ja. Okay, einen Moment bitte. Und was hält Sie bisher davon ab, Sie selbstständig zu machen? Sagen Sie mir bitte weitere folgenden Aussagen, auch Sie zu treffen oder nicht zu treffen. Das finanzielle Risiko ist mir zu groß. Ja, trifft zu oder nein, trifft nicht zu. Okay. Bedenken, dass es Schwierigkeiten bei der Finanzierung gibt. Ja, trifft zu oder nein, trifft nicht zu. Bedanken, ob ich Finanzierung. Dass es Schwierigkeiten bei der Finanzierung gibt. Ja, trifft zu oder nein, trifft nicht zu. Weiß ich nicht. Ich rufe mal. Warte mal. Okay. Ich frage meinen kleinen Bruder.
no maazi ja sokata oyiwe cheda mụrụ n'obodo a ma na ọnwa jos nwa kpirisi 16 years ya nọgoro n'obodo a da kpakara dị ngwoma na-aṅụ sọ mmanya ọ bụrụ na ọ dịka ibe abịara bụ ebe ọdị ọsọ fa ji agba fa agbakwuru nwunye fe ya bụgo na m nwa enweghị nwunye na ana m ataka ya na ntakatara so ụmụazị nwa dị 20 years wee na-ajụ m question a Chineke jee jụọ ya ndị unu ka asị gị na ị na-akparị mmadụ jee jụọ ya n'ọbịa ọsọ gị ị na-akparị mmadụ nwatakịrị dị 20 years na-ajụ m question n'ihi ma okenye dị ka mma na-asa jee jụọ ya kpakara dị gwumanụ na-ese David ị na-akparị mmadụ ụmụ anụ ọhịa ndị uru na ana m abịa again ka nne anya n'ime ụwa ka m bịakwa ị na-akparị mmadụ ewere m ogbogo tụọ n'ala na-enwe obere nwa 20 years jide m nwa 45 years kwụba m online na-agba m question nna ọ jụrụgo m ajụjụ ebe obi were nwa ya oju speed na-agba gwara nya were nwa ya awụghị kọmputa n'ihi ya ọ kpọrọ ụnụ o mere onye m onye ụnụ wee nyere ụnụ webụsaịtị mgbere na webụsaịtị e nyere m www.ip na jepak onye ohi o mezuru jepak iwu onye ohi o jepak iwu onye ohi o ozuru ọgbanaga ozute ebe akwa ọkụkọ ovuru gbana na nke ezobi o ozuo na nke ezobi o ovuru gbana na nke ọkịja o ozuo na ọkịja o ovuru gbaje na nke Ebuka Obi o ovuru ọgbadaga jepak iwu onye ohi o jepak iwu onye ohi o ozuru ọgbadaga ozute na nke ọgajigi ozuo na nke okongwu dibịa o ozute na n'ọba o ọgbaba na nke obi kọbana o jepak iwu onye ohi o jepak iwu onye ohi o izuru ọgbanaga ibi na-ezu n'ohi tuo ekeghị ya ahụ ekweghị ka ọ kpagozuru ike izute na nke ndị Igbo iburugba na Saudi Arabia izuo na Saudi Arabia ịgbana na komedi jepak iwu onye ohi o onye na-ezu ohi ozute ọgbanaga na nkwụ atọ nche kampare emejego eme achọghị chọta ha naba ebe a na-ele ha ego ngụ ejighị m ike aṅụ mmanya mana ọwụhụ maka kampare ya ejighị m ike aṅụ mmanya mana ọwụhụ maka gọnwa agobayo nnaba egolongo Baba Jeff mmanya na-atọ ụtọ ọṅụṅụ ọ maka akpakara dị ngwo ma onye ihiala ohu onye ihiala onye uruana Zionite don't give you water gas or jureti chizawa nne ọ kakwu mmụọ na-ezi iko ife akwa ndụ Zionite ka bazabazie Zionite fa ji agba ọsọ ebe ahụ mgbe Kirisiziza ji abata fa ji asụ ya nna aba akwụkwa ha Zionite mana evurugo na social media na Zionite ka fa makwanụ jepak aga gọvanọ Zionite akpakara dị ngwo na-ekpu ife n'anya were alme buru fim ọkpọ gọvanọ Zionite unu ji aza Zionite nwa anụ ọhịa uruana kwe na-eme Zion we move ịmaghị na aga ụlọ unu niile n'ebe ahụ asị Zion ma ego mmiri na nkebe anyị unu niile aga ụlọ unu niile asị Zion ife niile ahụ gbakọrọ na-ese David yesterday ife niile ahụ n'ebe ahụ jepak so na unu ndị Zion
ngwele gbuola so na ụnụ wondo Zion and ụnụ agaghị agọfụ ya mgbe krisisiza uzu egbuhe batara mgbe ndị mmadụ ga-abịa dị ya ka etinye ụnụ nwa wondo Zion ibe ụnụ ga-atụ asị den ma agwafadatina ọmụnwa ma o mere ndị ichie ebe a na-atụ asị o mere ụmụ anụ ọhịa ebe a na-atụ asị o mere anụ ọhịa ide atọ n'ọdụ ọ na-atụ asị ọkụ ị na-egosi na iwu chief alụrụ ana abatara m ikwubegoro Zion you move Zion you move ka izi eso ka nkene gị Zion you move kwuchimisi ịkwadoro ọgụ chief ị ga-anụ ọgụ anụ ọbịa ka ịwụ idiot tọnda gbogbuo ogu n'olie na ahụ na nkwọ na-eke bụọ m ọnụ ka m bụọ gị ọnụ ka m nwere onye oji abịa na mmezu anụ ọhịa njinji ga-eji na ide atọ n'ọtụ ife ji emedi ya onwekwa onye dibịa nọ n'ide atọ n'ọtụ ejekwa ịgbaba afa ọkwa na o nwere eze mmụọ na-agwa gị okwu enu ejekwa ịgbaba afa ọ bụrụ na ife emeghe na ide atọ n'ọtụ ọ bụrụ na ife alụba amụ emeghe na ide atọ n'ọtụ ị mara na ọwụ mụnwa traditional nwoke dị nwa udude nke kendọm ọmụ ka a na-emere ibe girigirigirigiri ejighị m ike eme ibe ị na-azụ onye uru ana tọnda gbogbo onwe onye uru ana ọwụ na n'elu tọnda gbogbo esi ebe isi gbọgba gị isi n'orie mgbe na afa na nkwọ na-eke di ya not ya ọ na-ide atọ n'ọtụ ịwụ ka anụ ọhịa ji afọ ọsịsọ jee kpọọ data idiot na-agba onwe jee kpọọ data idiot so na ọwụ chief bụ na unu jere chi onye aṅụrụma ọ na-aṅụ ịkpụ ha one nsi nọrọ n'ime ụlọ na-aṅụ mmanya mana afa nọ n'efe na outside yesterday na-aṅụ ihe a ụmụ anụ ọhịa ndụ nnefe nwụcha asịrị ka ndụ nnafa nwụcha asịrị na-enweghị home care home training sụmọwụ onye ide atọ ọ ga nwayọọ my brother m onye wu ife ahụ Jeff Kane nkeni ime onye wu ife ahụ onye ka ọgwụ kedu gị na-esibe ya ejebe onye na ide atọ n'uru ana esibe ya ejebe onye n'uru ana esibe ya ejebe onye n'uru ana onwe onye uru ana ọwụna tọrọ metụrụ onwe onye uru ana ga-atrai kwa m again ife mere ndị uru ana ahụ na ha biri n'aka bụ ọgụ ha mere m ife ọjọọ eme ife ọsịsọ n'anya m agwa gị onye ọwụna wu onye uru ana ọwụ na irespekt ihe bụ onwe gị na eme ngị ife ị gaghị ala ike ife na-emewu ife mmụọ esibe ya ejebe Donatus oke egbune ka esibe ya ejebe Emmanuel enwe egbu ọnụ ka ebe esibe ya ejebe onye ka o chere ma ha na ama m ndị uru na ọfụma onye anụ ọhịa ahụ ji apụta ka m gwa ya na ama m ndị uru na ama m enwe egbu ọnụ mara Donatus oke egbune ọ ndị awụ ndụ na-respect na uru ana because mụ na ha nwabere your boys are big. That or not is bless from Osina. Chai. Bang Osina on need that or not. Osina no kuni Chineke mba. Obezi oku sonso. O nwanne m na be chibe uzi ono kuni that or not. Onye ekotego okwu. Onye ahụ ekotego okwu. Osina nọ n'ide atọ n'ọtụ biko uzi ọnọkwu n'ide atọ n'ọtụ no ọgụ adụwago ụtọ uzi ọnọkwu n'ide atọ n'ọtụ Chineke ọgụ atọwago ụtọ I'm not getting to ama m Donatus oke gbuna
Uzi is also chai. Emu onye a na-akpọ Chioma Okegbune. Emu a na-akpọ Adugo Okegbune. Ife awụ ụmụazị mbụ na ava biri na Aba. Nwa be Donatus Okegbune ka a na-agwakwa gị ife ahụ. Ịma moto a na-akpọ God Will Say Motors Nigeria Limited. Ọ Donatus Okegbune nwe. Onye uru a na ka ọ. Mee nnọva ma ụmụ boy ya niile ụmụ boy niile nwoke ahụ wee ezigbo mmadụ papa Adugo ya na mama Adugo mụ na ụmụazị ahụ biri anyị niile buru ba ma onye nwụ fa bi na 28 Akabọgụ mụnwa bi na 31 Akabọgụ 28 Akabọgụ na 31 Akabọgụ otere dekin na-aba alụkọrọ ọnụ ebe ahụ. So ndu niile ndube God Will Say Motors niile ndube Donatus Okegbune niile nenenu ma ọmụnwa wee mekata 31 ụnụ ma onye nwụ. Anaghị m achọ okwu ometụbe ụbọchị mkparịrị ụnụ. Ana m ewere mpapa ụnụ dịka my father. Mgbe ọ ka bi ebe ahụ ma mgbe o mechara alụbazie ụnụ na-arụchikwa ụnụ everywhere. Ụmụ boy ya emechara nchọ ka nnụọ Chioma. Emechara like ya Chioma. Na njele Port Harcourt for the first time. Na njele Port Harcourt in my life for the first time, even though no ụmụnne m na-abụ bi na Port Harcourt. Ụmụnne m na-abụ bi na Port Harcourt, ejetubeghị m Port Harcourt for my own life. Port Harcourt wo ebe ndị akọrọ juru. Ejetubeghị m Port Harcourt for my first time, mana eji m because of Chioma Okegbune jee Port Harcourt. Eji m because of Chioma Okegbune jee na Federal Government Girls College Abuloma. Jụọ ụmụ boy Donatus Okegbune jụọ Adugo. Ọ ji ebe anọchagodi o mụchaa ụmụ. Ọwụhụ na mana ba wenyi ife ahụ jọs ụmụazị gị na ba tokọrọ. Fa na-agụ akwụkwọ anyị na-agbabọ ya niile bi ebe ahụ anyị niile we ụmụazị we keep together, we go broccoli together, we grow together. Mgbe onye ọwụ na kanarị agba ọtọ sef we know everybody. Ọ maka etoziri yiri akwa. So ụmụazị na-ewe ka nwanne m ya ka anụ ọfịa so na ọwụ nna ọwụ na ọ na-agbapụta ha nwoke ahụ. M ga-agwa ya datina oje ha anọtazi n'uru a na uzi nọ n'ide atọ not. No, m ga-withdraw the case. Afụgo m ndụ ji anụ dị ọgụ. Unu ji eje chọwa onye ahụ chọbanụ ya ọhụ ogori nọ na-ese David abatago m village unu. M ga-agwagova nke njikara gị. Ịmụ egbu ọnụ bi n'ihu unu uke anyị jee kpọrọ m nwa ịmụ egbu ọnụ ụmụ bọya ịmụ egbu ọnụ unu na-emechi ibe ike that time n'ụka achị. Ọ mụ na unu mechiri ibe ike n'ụka achị. Ụmụ ọmarịcha ụmụ ọma ịmụ egbu ọnụ na ụmụ bọya ịmụ egbu ọnụ nwechara ego. Chineke unu niile wụ ndị uru ara mụ na unu anaghị eso okwu unu niile kpọba hapụ ụmụ ịma egbu ọnụ mụ na unu niile ọmụnwawo nwa Ike Global ụmụ Emeka 31. Anaghị m eme nkụja. Anyị niile bịara ka anyị do great. Emechara ndu greta because n'ike naziri na ụmụazị emechakwuru nga fa maka onye njenje ka onye isi awa ebe were ama achọrọ m inye unu niile guidance ka m wụrụ guidance angels unu niile because ọ nke nchuzuru Donatus Okegbune nwere ego nwere ike ego ife ọsọkwara mkpaba ego ejem akpakarị ya n'ego ọmụji aka ya chụọ ego onye aha nwere ego ewe ego aka gbọ ọnọdụ ka okoribe anyị sie na okoribe anyị daha enwego ego. So ana m respect the man. Ụmụ boy ya ma ịnọva ma chai Iron sharpened iron. Good evening you. Don't worry. Ka eburu nwoke ahụ mere m kwa ka o were okpu ntụọ n'ana onye ahụ eme akọman mmechicha ya ibe ọkwa anọtara m na 2021 ji ma keke na pepe ma ọkada ma ụkwụ jebe chibe uzi mba n'uzi na ide atọ n'ọtụ ahụ ka this man ga-esi nna nama na abụ agaghị akwụsị ya damanụ wee ezigbote anụ ọfịa ka ọwụ and ọnọtakwa na ide atọ again ntị ọtọ ya because of ibe owo mere ndị ide atọ niile mkparịrị ụnụ wee ezigbo mmadụ ndị ide atọ niile mkparịrị biko ejeghị m akparịkwa ụnụ ọzọ
ka m kwabazie ka onugwu meme jeri gbarikọ ife m bidoro my Genesis jee nụọ ọgụ ebe o ji awụ nnọcha ọgụ ana m ebe akwa na ejeghị m eje ụmụ be m egbu ọnụ mụ na ụnụ tokọrọ ụnụ wee ezigbo mmadụ ma ndụ nwaanyị ma ụmụ bọyị ya ma oge ahụ a na-anụ ọgụ di ya mgbe a na-emegasị ịmụ ife niile anyị nwa di ya so I love na ọwụ na o nwere onye wee mụbe egbu ọnụ nye nsọmakọledi ọwụ nwa aba ibe m anyị nwa zọrọ ọnụ anyị nwewu that soldiers anyị nwewu the people na-eme na ụnụ aba na-aga that time mgbe anyị fụrụ ka ụnụ bidoro miss be aba bidozie onye ọwụ na jebe ije dị nọbazie dị anyị mụnwa jekwara ije ụwa ndị aka nọ mma ihe a awụzikwu m onye Germany kịta so na-aka ụwa nwa obere ụwa ọ na-atọ ụtọ dị egwu alaikere m ndị ide atọ ana m abịa ka ha na-eshu oyiwe all my programs all my even non-TV mụ na ndị ide atọ ebiduo na lot of things anyị bidoro here ine mgbe m nọ n'oche igwe oke ka m gosi gị na mgbe m nọ n'oche igwe ọ na ide atọ ka m nọ ibe ahụ onye a amaghị ibe o mere onwe ya o ji abịa igocom ọwụrụ na ọbịa I will go ọwụrụ na ọbịa he must come ka ọ bịa kọwaa ibe mere o ji zuzu ibe o zuzuru ọ ndị ide atọ ka ọ kparịrị o mere oche nnọ na ya ndị ọfọ nọ n'oche a ka ọ jebe afọ okpu a mkpu n'isi n'oche ahụ ka ọ mara na ibe o mere o jeghị ha nna ya kama m ata ya bụ hafụ ndị ọzọ eje m ata gị wee so na ogbu ahụ tụrụ na awụghị ibe agbaa ya ọba ugbu a ka ijebe ama na ogbu agbara n'ala ibe awụ n'uzi na ide atọ nọt ifuru okpu a tụrụ n'ala ibe ahụ bechi ibe uzi mba ifuru too much certificate nọcha n'enu ebe ahụ a nwere ihe mgba n'ọba ọkwa ụnụ na-afụ ya ọkwa ịpụrụ ihe a nji n'aka agba egotere nye na Dusseldorf okpu m na Dusseldorf ka m gotere nkucha m enwe ha apa na Dusseldorf ka m gotere mana na-enu okpu m atụrụ n'ala na-edi m a na-emere insult fụrụ ife nji n'aka ngosizie ego chibe ozi mba ịma onye wu ihe a onye awụ onye ide atọ n'ọtụ ka ọ wee bụ uzi nọ n'ide atọ n'ọtụ ịma onye ọwụ ụnụ ọmụ onye ọwụ ifuru nwoke ahụ mere ibe ahụ o kotego nnukwute okwu oje ha evunye adịghị eme ata ya enweghị m ike ịgbaghara ya I deserve some respect and onye ha nye ọma onye nwa ọ jọsụrụ chọọ disgrace onwe ya o jọsụrụ chọọ ka o disgrace onwe ya ndị disgrace go onwe gị ọwụ m onye a ga-egwu egwu that man don't have respect for tradition. Yeah, because if we go to Manando nka n'anya, I work hard for this. Onye ọwụna ga-emenwu ya. Many people choose to ka ha na-aṅụ mmanya ka ha gbo okpo. Eje m kwugide here. Nwe onye mana m na-erikwe nni. Jegide even na ebe na awụ na my ogbe. Just 1 week holidays nwere mpiofu gbata here. Cause aka na-eche na nka ụdị mkpe na nka boys. Ama na m akabago nka na m ekwesịghị ịnọrọ advance. Na-agbagharị na-eche na ike kadị. Ihe niile akwa ka ọ dị mma
kwakọwo na omenala na ọdịnala Igbo ma ọ na afọ anyị efuhu na anyị ketachara oke anyị ebe anyị jere mgbaraje ebe a gbarameje ebe a gbaraje ebe a gbaraje ebe a ọmụ mụrụ ndị Igbo ọmụ nwa mere tens o ji fọlụ apart mmadụ ọ na-evurudo ihe bidoro ọha sọnsọ ya maka ụmụ nwa ndị ụmụ ọha agụ ebe ọ bụ na ọha recognize ha ma ọha tiri m ibe ụmụ nwa ndị ụmụ ọha agụ kindred ọha gụrụ nka m na-eme ife ọha because ife ọhụ na ọha mere ọwa ọha zuru ume maka igbowu ọha na eze ọwa ọha na-eme ọwa ụfọdụ nna nna nyere ma ndị ọya ka m ji aga so ife na-emewe ife ọha anaghị m eme ife ofu onye. We will not see this type of behavior from Hausa people through love themselves without making noise. Ejego m ide atọ north anabaghị ekwu ide atọ north anabaghị ekwu adịghị very far from by si ya na from ụga na-egbego ịgabecha ebe a na-eniwe efe Igbo na-abọ nwa obere efe Igbo na-abọ ịgakwuo na ịga aka nni just like that ote ha aka and ịgachakwa aka nni ahụ gbakwa ọdụkwa ka na anaghachikwa azụ until gị nweta bedman the place ete ha aka iji okwu iji aga ya ọ ba anyị wive ahụ ka ọ be nwoke eji n'aka ọkwa no ha ga-ayọ m biko ọwụ na ba ayọ m biko ibe a mere wụ enwere m ibe njije anụ dị ọgụ enwere m ngwa agha material njije anụ dị ọgụ ka m fesizie nwoke a iyi niile mkpọrọ ndị uru ana bikonu were na ebe a ga-awejerebe iyi niile mkpọrọ ama bana uzi ya awụghị uru ana ọ uru ana mana God will say onye uru ana ime egbu ọnụ onye uru ana wepụ m God will say wepụrụ m ime egbu ọnụ anaghị m akparịba ibe ahụ ndị m na ha biri n'Aba mana eme present dị kesi eme present ihe a na uru ana onye ya thank you very much ọnwa Charles anwa ọmaka mere gị JPAC dị mmụọ ịmụchara ọkụ m ga-agwa JPAC na ndị omenala ebenigo ọgụ akara aka Ebuka Obi enweghị ike ime nwene 10 ụmụ ọdịnala gwiri gidika igwu ilo ụmụ ọdịnala gwiri ka igwu ilo and onye ọwụna tiri m ibe ụmụ ọdịnala agaghị ahapụ gị ịma ife anyị na Chibe Ozimba kpara anyị ji were nnaba ịma okwu anyị kwuchara na ide atọ ahụ ịma ọfọ anyị gọrọ ebe ahụ ije kpakara ya nna ọkụ ja ife ji eme ga-eje ife ga-eme dis man na Chineke nwoke dị na ide atọ ka anyị mara na eji ahụ dị vidio ka anyị mara na eji afụ dị vidio because onye a nọ na-eme ibe ana m egosi ga mee dọkụmentị ya oge m mepere kere dịrị Chineke ọ nọ ya Attire, French Guiana, the English Guiana, Dominicans, Haiti. All these people, actually not ever, I can never guess where Bukrova level. My Jamaica, I called them back. I won't done a joke and honor the plantation. If people I tell how would EDI, but it was a call of history in the Bible. I would call 400 years or 300 BC.
ọkwụ na afọ ya chere ka m post nchi nga share ka unu nene ihe a una ide atọ not ka m nwajere pass message ya so after na njere pass cha message ni ide atọ not amaghị na this man jeziri form ọlọ m ihe ka ọ kparị ya m ka o mee m na o meghị ihe nwụ nna were na ihe ya abịago m ide atọ adịọ mmụọ bịara ide atọ ka dị m anụ tiri ihe were ogbu a njiri gaa na ide atọ ọtụwa ya na ọkwarịghị chibe uzi mba ugwu ọkwarịghị eziokwu ga-adị ugwu ọkwarịghị ndị niile mma ugwu lukata eze ọkwa ikwuru ha eze nwaanyị ọ na mmiri ugwu ọma ibe m gwara eze nwaanyị ọ na mmiri na eze nwaanyị ọmakụ nene m n'ihu nwa eze nwaanyị ọ na mmiri na ihu eze nwaanyị ọmakụ ọ m nwawa ihe a okpu ka o were tụọ n'ala onye a ga-akwatu onwe ya anytime from now o bigo 60 years ọ ga-akwatu onwe ya anytime from now ọ ga-etita onwe gị n'ezi ebe m chọrọ ka ị gee ibo no sigo ya gente ke ibo no sigo ya go no sigo ya just go gente no sigo ya ebe na gwago orie afọ nkwọ eke okwo biri okwo oguga ya onehe abasi orie ụbọchị ahụ ụbọchị nkwọ ụbọchị eke onaha ka o si kwuye hafụ maka ndị na-eme aka nni na-azụ na-eke mana agwago m ụnụ one nsi mụta from aka okenye m gosiri m ibe aka okenye so m na nkwagoro m n'oche igwe so m na nji awụ nnukwu ibe ọ kwagoro m n'oche ahụ so na m ga-awụ ibe ahụ wechansi onye ọwa na-abịara ịnara fụ m ọfụ agọrọ ma kewaso na ọwụ chief nọ na-ese David ma ndụ napụrụ m ogbu m tụọ ya n'ala eze nwaanyị ọma mmiri nọ eze nwaanyị ọ na-akụ eze nwaanyị ọ na mmiri na eze nwaanyị ọma akụ kwebere ya ngwa nọrọ n'oche eze o nyere oche nọ ebe ahụ mana ọ gwara na nọrọ n'oche eze onye ọwụna wu onye Igbo nọba iwere achọbeghị m iso onye ọwụna ji onye mara achọbeghị m ikwu onye mara ibe o ji eme ya mee mana jọsọ na-egosi ụnụ ibe ejighị m ike eme ibe ọ ịkpakara onye kpakara ma ọ mara onye ọ kpakara by the time m ga-efinish the history ibe ebugo so anọzi n'oche eze ahụ oche eze ọkụ agụrụ nwata n'aka anaghị elegbu ya were isi m were vuo ivu ahụ m were vuo ivu were nweta onwe m n'oche eze ahụ ndụ niile nọrọ n'oche eze nọ na mmụọ were yiri ndị ka uwe were gwawa m okwu na-emepe esi m ụzọ na-agosigasị m ife na-asị m ibe ọwụ na m ekwuore na ọ ga-abịa na mmezu were tekenie nawakwa so onye na-eje eme m ibe a na-asụ ochiri echiri ya echi
Everybody ngozi evirim. Achọghị m ka ọ dịsị ụmụ akpakara dị ngwo mbelezi ya ma ama m ibe njijekwu ama m ibe mmụọ ba anyị so njebe ndị ejere m ebe ahụ so nwoke jere mee ihe o mere ya jizikwa ike because ihe ahụ bata ofe edo mgbe ọ bụrụ ezumezu ụmụ ọdịnala fụ mmụọ kparịrị na by the time anyị ji agwa ya ihe o je ebidoro okay, mgbe ebu ya. Don't worry. Nna. N'ebe a na-aga dedicate okpu ha achọtago nya. Igwe gozichara okpu a dedicate cha okpu a tinye n'isi m anụ ọhịa nọ n'obodo ya aṅụ mmanya onye behekwa ịbụrụ na anya m agwa gị ife a na-anụwa ahụ ezinụlọ na onye gotere okpu blesie ma onye awuo igwe ọ nọ n'oche eze ya were blesie m mgbe ekpere na-agbara na okpokọicha m ngozi ọ gozibe m n'okpu a tichara mmecha ife niile o mere n'okpu m vunie onye ka m bịara na-ese David ndị achọ ka ha memina m tụtụrụ okpu ntụọ n'ana na-eyeghi ya ọkwa ike adịghị na ya ọkwa onweghị ike nọ n'okpu m ọkwa onweghị ike nọ n'okpu a ọkwa onweghị eni okenye nọ n'okpu a ọkwa onweghị eni respect nọ n'okpu a iwere tụọ n'ana nna anaghị ekpe ya ekpe mpịkọchala gị akwụkwọ ijezie taraba afọ ụwa gị mpịkọchala gị akwụkwọ gị ije taraba afọ ụwa gị anaghị m egwu abịa ebe anyị ndị mmadụ ya n'ihu ọkwụ ụnụ sụ na okpu ma egotere nye na Dusseldorf nsogbu adịghị unu ji ama na okpu a ka mkpube ya bedimanu n'onwe ya bedimanu ya ka mkpu okpu a be ya when we are him when traditional nwoke dị ones in ide atọ n'ọdụ be ya aha n'ụzọ ike nnọ esighị gafechara m osina wee data ya anụ ọhịa na-aṅụ mmanya na-ese David here kedu ebe ọ nọ nji were nọta gaa be ya nna achọghị m igwe ga anọtazi n'ụlọ be ụnụ na-eme ebuchibe gị achọghị m igwe gị okwu o anyị na-alụ otu a ga-esi edozibe anyị ka ọ wụrụ tourist area mụnwa na onwe m na-alụkwa be nna m ka ọ wụrụ tourist area onu ọ ga-esi edo ada attractive to people otu a ga-esi edozibe anyị to the best of our ihe a so that agaghị na-achụgharịzi anyị onye batagorobe ọ mara na enwere ife anyị jide ebube nwanne Ebuka Obi wee felu gị ọsịsọ Ebuka Obi ọma ife ndowele ya ị naghị afụ the war ị naghị afụ wars iche na ọsọ m na-anụ ọgụ nwanne Ebuka Obi efelu gị Ebuka Obi efelu gị ọ dị ka ịmaghị onye nwuo iche na nwa anụ taa iche na m nwawa anụ taa mgbonyitere gị ndị ochie ndị mụ na ha na-emekọ ibe ị mara na o meghị onye iwu anaghị m etu ọnụ I have friends everywhere. I don't need to look me for anywhere. You are we are everywhere. So I'm gonna go ahead no. Can't respect the people are not them. Man, the harder the battle, the sweeter the victory. All the people who know no chagog, mechi henin. My people. Emerigo goa ụnọ fụrụ ebe niile ahụ jos were na ya ife niile jos ebe niile ọba anyị ka ọwụ na na-eri ihe na-aṅụnụ ngwo na-ewepụta na original be anyị dobe na ya ịbụrụ nwoke ide atọ ahụ o je ha anọtakwa be anyị again ọla esi ọkpọrọ arụ o mere
ụlọ esi ọkpọ o mere alụ o mere alụ ọ ga-abịa ọbịa Odimborg ọbọsị ọ ga-ehi iti ya ha dị ọ ga-abịa Odimborg gburu m ikpere mana onye ka ji esi ọnwụ hapụ kene ya mee ya n'ike ka m were nwa ya gbuo ya kịrịkịrị ka m ga-egbu ya kịrịkịrị ọ na-eme na ọwụ ife mụ nwa wụ traditional nwoke dị na-eji anyị nwa oge anyị bi n'Aba ọwa anyị nwa na-eme ike ji izu ọgụ na ahụ n'anya na ọha azụ na-adị ukwu anyị nwa na-eme ya anyị mechaa ya evuru ya nọta izu ọgụ since 1992 njele Aba we are working hard and anyị ejeghị atọ na-anara mkpọrọkọ ọnụ from ụnụ ma ọ na-anara beating from ụnụ ụmụazị binienu onye ọwụ na-akparịkwara traditional nwoke dị mee na onye ahụ ibe ọwụ ụnụ chọrọ ime ya ụmụ Chukwu okike abịa ma binienu onye ọwụ na-akparịkwara traditional nwoke dị mee na ibe ọwụ ụnụ ga-eme ya ka anyị fukene nke je emenụ ụmụ anụ ọbịa n'ebe a na-eje eme mkpirisi igwe sọsọ ihe nwere wee ego obere ego va ji enye ụnụ maka fa na obodo oyibo mana onwe ha enetin ha nwere ife awụ ụgwọ eji onye ọwụ na ga-ekwukwu ibe ọwụ na ọ ga-ekwu ebe ọwụ na ịpụrụ ya were ihe pịawa ya isi ịnọrọ n'ime nga ma ọwụ akpọrọ gị polisi mee ka m mara ka mkpọ polisi ya gwa edetina ụmụ Israel enweghị ike ịba ụda nte ndị motherfucker anyị nwa ụdị Zion ọwụ ha Ebuka Zion onaka ịpụrụ ogbu m Ebuka Obi anaghị egbu ogbu ọwụ Zion na-egbu ụmụ Zion na-egbu ogbu ọha evuru dada yes nwanne ọ bụrụ na ewu mmadụ were ezigbo afa gụfụta na ndị onye enwekọrọchago obodo ifuru be anụ ọbịa ahụ ị na-edifendị ewere go mbe and onye anya ọfọ na omenala ka anyị na-eme anyị na-aga ọfọ n'ori na afọ na nkwọ na eke ebe a na-atọ ọjị na-aṅụ mmanya and onye ọjọọ eje ha abata di ya onye mere ibe o mere yesterday ọ bata ebe a ndị ichi ya chụọ ya ọsọ anaghịtakwanụ m biko nwanne ememe gị ije ọkụ mmụọ mee gị ije ha abata be ndị ichi ọ ihe nna alụ I will make you egbu ọsọ be ndị ichi ya ị nweghị ike ikpete ya omenala anyị onye na uche ya adịghị uche onye adịghị njọ enweghị iwu na nje ekene gị na mbata dị ya abụ m ndị na-ekene with the reasons because onye uwe nwe enyi ọma enweghị m enyi ọma ebe ọ na njere na-fọmụrụ frontier and I am going to live my life for who I am without anybody self Greek a na-agba ya mgbe m hapụrụ ụnụ pụọ gbede ebe ahụ ejere m tren onwe m selbstständig nke self-determination iji ihe iwu ị na-eme gị na-emere ya onwe gị self-employee self-everything ọ ibe m mere so na m bịara ahụ ka m bịa gbawakwara gị bọị ma ọ wụ ihe a ndị agbara ha ndị bọị so ndị ide atọ ụmụnne m gwanụ jụọ na ada ugobe oke egbune jụọnụ Chioma about me na m ọwa ajọ mmadụ o meghị onye ide atọ ji asụ na nwa ajọ mmadụ ndị mụ na ha ma so ụnụ bịa na-akpọ nwoke ahụ bara ya ezigbo mbụ ụnụ bachara ya ezigbo mbụ na-asị ya na o ji achọ foonu m by all means and ọ kpọọ m na foonu before ọ kpọọ m ya sendiele m voice record yọọ m biko onye chaa m biko ọkpọ Chibe Uzumba yọọ ya kpọọ eziokwu ga-adị yọọ ya onye chaa ha Chibe ga-agwa ya ihe ọ ga-eweta ka o were yọọ eze nwaanyị ọ na mmiri na eze nwaanyị ọ na ọmakụ mmụọ niile nọ dị ya esetụrụ udo esetụrụ ogwugwu because ọwụ na esetụrụ ha udo esetụrụ ha ogwugwu nsogbu ga-adị and emechazie ya ọwụ na ha kwuo na agbaghara go agwazie nka ngwazie ya ihe ọ ga-eweta nna eje m agbaghara gị so izili ọ ife mmụọ ka nna eme and ije evu ụzọ jegodo yọbagodo mmụọ imere ihe ọwụghị obere mmụọ ibe nji gosi gị mmụọ nọbe nna gị ka ịfụ na mmụọ so m do too much ọwụghị m eze ụzụ na ichida nwanne iwu ha onye omenala eze ụzụ na ichida ị gaghị anwụ ọfụma ahụ
ezuzu ni chida o ijere kotu against me na ipele mpe iwa anu ohia ezuzu ni chida o meho onye wuo you are nobody. You are nobody. It will just knock out, making a empty, loud noise. You are nobody. If you obodo and the make welcome wonder bakara dinguma name when he bebaw. Make welcome nobody. Governor ma president ma minister faja monye. Mananda make invite. Umeho onye jamonye wa bebe je ha ta horo nu uka donation. Ababa ga ba emecha akwụrụ ụgwọ hotel ebe ije anọ with Nigerian passport eji akwụrụ ụgwọ hotel mana ọwụ na ịnọ karịa 2 weeks or 3 weeks polisi evuru guvunag mbụ ezuzu na ichida mụka ị nechara anya gbaa n'aka ikenga bụsị ọwụ na m ga-enwetaghị m ga-eti gị ezigbo ife agwa ngụ na ewu ha ezuzu awụghị m mmanụ ejeghị esheki nwumo ipere ezigbote mpe ezuzu na ichida ife na-agụgụ ipele ezigbote mpe chere m na-agba na kaụtụ ana m akpọ mkpọnana aka kpọrọ mkpọnana eze ụzụ ifuru ojii ahụ ụrụ na-asụ na ana mana ọmụ na-akpụ ya eze ụzụ ọ gaghị adịrị gị na mma o ịkpọ ha anụ ọhịa ahụ gụ na anụ ọhịa ha akpahụ unu amaghị ibe unu ga-eje yọọ ma ije eze ụzụ nke gị nwa ije eje n'udude nke iruo n'udude nke ga-egwaba ibe imere nwaba andị ọwụrụ na ije ihe eze ụzụ ka anyị wọchị one ọgụ a ga-esi ende bịa ndị omenala be anyị na ndị ọdịnala be anyị eze ụzụ awụghị onye omenala as of now eze ụzụ acting ka ọ na-eme ya na egbe knockout and onwe ọkụkọ bụ ụnụ nwụrụnụ were na-eji etụsaba eze ụzụ na knockout na-egbu nsị egbe na-egbu ọkụkọ nsị egbe na-eme ogbu na mkpọ onwe ọkụkọ bụ ụnụ nwụrụ were na-enwujere eze ụzụ na ichida ọkụkọ nwụrụ anwụ je na-ejubeghị anụ ọhịa ị na-agba knockout ka m nwetakwago na iche okube anyị ka ụnụ na-agba knockout ka m mara na ụnụ ọwụ ụmụazị tọ omechijo nwa m na ụnụ wụ ụmụọma ma ala ọbụrụ m ụnụ too much ọ na-awụ mbịa na-ene ụnụ anyị making a new things my queen the top fans my queens nna ụnụ dị ka my angels eziokwu ụnụ niile dị ka my angels ala ọbụrụ m ụnụ too much mana iwu Nigeria one man one wife mana just let me love all of you let me just love all of you ala ọbụrụ m ụnụ ọmaka mmebele unu ma unu onwere dio ma unu onwere enyi nwoke ma unu I love na my top fans unu do special to me ma ndị nụrụ nwaanyị nọ na ya ma ndị nụrụ di nọ na ya ma ndị ụka nwere enyi nwoke nọ na ya ma ndị nwere enyi nwaanyị nọ na ya unu do too special to me my top fans dị iche na top fans ndị ọzọ unu do too special to me 15th ka m kwere my top fans nkwa my top fans 15 elubeghị aka nyere unu nọmba jide ka anyị na-akpa my top fans 15 elubeghị 15 ruo unu ga-afụ na traditional nwoke dị ga-esi ebe a na nọrọzie n'Odimborg ife ajọs kawu mbido ọwụ na o nwere onye ntiri something na akaụntụ ya ọ were hụkwa ha maka 15 o wụrụ na o mere onye nyere ife ọwụhụ maka 15 elubeghị ha gwara m ana m awụ nkwu okwu chetakwanụ n'okwu m if I say something remember what I said enwere m ike kọrọ mmanya na nkwụ shi na nkwụ mmanya n'ụkwa shi na nkwa mmanya n'ọjị shi ebe a mmanya ebe a mana anyị je m echehu ebe m bidoro mmanya na ebe m ga-esi mmatu ejeghị onye ọwụ na my top fans short nne kana ndị onye ji awụ ndị onye ji awụ manager ka i create top traditional nwoke the top fans WhatsApp group ịchọ ga monetize ya
ọ na monetize WhatsApp ga monetize ibe mma wụ na onwe top fans m mere ibe e sendiele ngi e add ya na the group my top fans awụghị ibe niile ka anyị je na-akọ ekwe na outside yo ọkwasị m create ibe Chineke create go ya already anọgịtara m hụba top fans na-azụghị onye na nwe asụ ya ịmụ enye nwata ibe karịrị ya ọsụ enyere m nye onye so my top fans awụkwu m top fans ụnụ wụrụ top fans m so I love m ụnụ I love m ụnụ ụmụ ụnụ ndị ụmụba na-anaghị agụ akwụkwọ a na-achọ ụmụba n'ugwu akwụkwọ don't worry mana ofu ibe wụ ibe njikwa ofu ibe wụ ibe nji aga ije and emenye ụnụ ibe a nji aga ije ka ụnụ mee dị ije ka okwu anyị ọgụga gosi na real problems unu egosi na nchakakpọm problems ma problem alụlụ problem ọwụ na-eji aka m agaghị m asọvụ nwunye maka o nwere mmụọ m na ya na ya yi mmụọ ahụ ya nwa na-eweta ibe ahụ mbiwa aka m awụ mmụọ ịmaghịkwa ha n'aka ka iweta ibe ahụ okwe ha tụmara na-agwa ha m eziokwu mana ọ bụrụ na eziokwu mmaghị ha n'aka dị ya ọ ga-apụta o mere nwoke be ya na-akpọ nwa ahụ Ucheakụ ọ na-eti mmọnwụ a na-akpa ahụhụrị kpọrọ ọjị ya na ebenebe nwoke ahụ mechiri ibe ike mana ọ naghị achọ okwu mana ọ bụrụ na ọnwa ahụ Ucheakụ ka emere ibe emere mmụnwa na-ese David ha ga-anụ ụda ya na ọ na mana onye anyị si na ha ga-anụkwa ụda ya so nwa ahụ Ucheakụ nwere ekpe ọ lụrụ ekpe ahụ jos ekpe ịma ibe a na-akpọ ekpe o tiri ya eti o ji aja ticha dị ekpe rụọ ya ibe ahụ ekpe nke ya nwa ọ bụrụ na ọ chọọ ije njem o ji evu ụzọ krọs wee ekpe ahụ ka ọ mara na udo ọ dị ka ebe a ka ọ na-agba afa nke ya ọ bụrụ na ọ krọs wee ekpe ahụ akụtụghị ya n'ọkpa o nyefee dị ekpe normal ọwụ na ọkpa ya metụ n'ekpe ahụ otu a before ọ gafee ọwụ na ọkpa ya kụtụrụ n'ekpe ahụ otu a before ọ gafee ị mara na ụzọ aga ha oje ha aga ife ụzọ aga ha mana ọ bụrụ na o nyefee ekpe ya ahụ gafee ya successfully nwanne ebe ọwụ na asụsụ jebe you would like to be your manager ekwemme na-agụghọta anyị nne create traditional nwoke the top fans add ya ma ebe ahụ ka m add ya ndị ọzọ ntiko na-esendịrị gị nọmba ka ị na-add ndị ọzọ because ọ ya mere m isi ya wojigbuo m mbịa na-eme ibe a na-alụ nke a na ọdụghị izi na-enedire m manager mepee ya omechi Joe ọmaka mere gị nnebe anyị adị onye na-ete ekike of ibe traditional nwoke dị ebe gwagwuo m ebe na-alụ ka m mara na bụ ọ na-emewu ga-emewu iso na ndị a na-eme every month enyebe 1,000 or 15,000 ka ọ 10,000 ụrụ ha na-agwọ ọrụ gụ na opere mpe na mmeri nne ya anya bụ na ọdụghị oke asụ ngwongwo kwitie from dị ọrụ na inwego ọrụ ya ikreti WhatsApp group add ya n'ime ya ka m add ya my top fans on 15th anyị need ihe fụta na Facebook on 15th anyị ga-anọ na WhatsApp na-emere ibe ụmụnne na-emere ibe top fans onye ọbụla na-ekwu uche ya na-ekwugasị ihe anyị na-akpa otu anyị ga-esi the future of ndị Igbo the future of anyị nwa my future your future our future my top fans ndị agbachakọnatara ọnụ here ka ife ọnụ chọrọ what do you want my top fans challenge me with the hard things challenge me with the truth and the humble let us see what the mmụọ can do ọ dịsị ndị akpakara dị ngwo m na-eme ibe n'ike na-atụ achị na manova unu ji ahụhụ nke onugwu ike adọ inweghị m 1 naira akara m ibe n'ihu ka m ibe na-azụ aka ka m ibe na-azụ ebe a ka m ife ebe a
ka m ife ebe a ndị ebe ọzọ akakwara ka anya n'ọkpa na-abụ. So because of that ọwụ m nwe onwe m adọwụ na unu chọrọ inyere m aka unu ga-enyekwuru onwe unu aka because he who keeps guard blessed are he who keeps traditional nwoke. Blessed are those who keeps traditional nwoke. That person shall be blessed. Yes. Blessed are you who help traditional nwoke to bring the truth. Blessed are you who help traditional nwoke for the work of the truth. So imechage go Psalm 1. If you Psalm war 4. If you 4 or Psalm. Chukwu na-azụ m dịka atụrụ onwe ha ibekọrọ n'ebe tali nke ihe ndụ ka ọ na-eme ka mma gburu. Chukwu okike abịa ma ngozi ga-adịrị anyị ebe anyị na-anaghị etinye aka, ebe anyị anaghị anọ n'izu, ebe a na-emegide nwoke, ebe a na-emegide nwaanyị. Anyị ga-adị ka osisi nke akọrọ na akụkụ mmiri nke na-amịta mmiri na-amịta ihe ọwụ na ọ chọrọ, nke akọrọ na-aba uru, nke na-amịta mkpụrụ, nke na-eweta ihe ọ chọrọ. Ọ na-eme ife ya n'oge ya. Onye ahụ niile ka anyị ga-adị n'orie na afọ na nkwọ na eke. So Psalms wụ ọfọkọ. Ị na-abụ ebe a na-agụ Psalms onye maka ụmụ Israel ji wee Psalms dee na Torah. Ọsọ ya na-ewu Chukwu ndị mgbe ochie, Chukwu kere nwoke dị ka okeke, kee nwaanyị egbuo, kee egbu ọcha, kee mgbeke, ka okwu Chukwu na Chibụzọ na Ngozi na Sunday Nwafọ. Kee ndị mbụ na ndị egede, Chukwu ndị mgbe ochie, Chukwu ndị nna nna anyị. Anyị nwawo mkpụrụgụ nke akụrụ ebe a ka uche unu mee n'isi anyị n'orie na ahụ na nkwọ na eke abịa na anụ n'azụ n'ụbọchị na anụ. Ọ Psalms ka a na-agụ ihe ahụ. Mgbe m fụrụ ebe ụmụ Israel na-ekwe Psalms fa na-adịkọchara afa nna bụ ebe ahụ Abraham, Isaac and Jacob. Sụba na eme adị nwoke dị na okeke na ndị otu ya. So I learn a lot. Ndị Yoruba na-akpọ mmadụ ya asụgụ nke a mee ego nke a mee. No. Ikpere ha na-ekpe ụkwụ akwa nna nna ka a na-akpọ. Ọwụ na ịmgba ha nna nna ga-enye gị nna nna onye ọzọ gị na-agba. Ifuru taa m ife ọbụ nwankwọ ndị anọ kwesịrị isi na-achị anyị my video. Ọ naghị eme ya. Ọ na-achị anyị videos ndị dibịa. Ọwụ nne ahụ ka Ebuka Obi kwesịrị isi na Ebuka Obi laikiri nwaanyị ka ọ chọrọ nwaanyị ọ na-worship. Dị na ọ gakpuo Virgin Mary na-eyighị ya. So na nne ya wibe ahụ ọ na-worship ya. Ụmụ nwaanyị ojii na-asọ ngọngọ. Fa na-eri arịrị. Na-ewekọrọcha gị ife niile ha jide ebube nye nwaanyị onye ọcha. Mụnwa traditional nwoke wee na-arịta ọnụ ya. Ekene eze nwaanyị ojii mụrụ m. Nwaanyị ọwụ na njikọrọ ya ndị niile nji ụgwọ. Akpụkpọ ahụ m na-eto ụnụ. Mkpụrụ anya m na-ekwu maka ụnụ. Onu m na-ekwu maka ụnụ. Kọlọ m na-ekwu maka ụnụ. Ndị niile ọbaraba na ifebe niile do n'ahụ ma eto ụmụ ụnụ n'orie na ahụ na nkwọ na eke ebe ọwụ na ụnụ nọ. Ịfụrụ ya. Ekene ndị ichie ebe anyị. Ekene eze nwaanyị. Eze nwaanyị ndị ozi ụmụ. You're thinking my mother's Campari. Sure. Your mother is mother Campari. Yes. So I know go. You dead, yeah? You dead, yeah? No. I know one drink this one because you see the color is no good. Where did they buy Campari? This Campari? Ideka, ne? Is it cheap, ne? 12 to 15 euro. 12 to 15 euro? Okay, let me finish that. Tomorrow we go buy a new one. No, if I no finish, I no go buy you. Nah, I go buy tomorrow. You are winning on. Ideka, but Ideka still there where Ideka there, ne? Yeah, I know where Ideka there. Wow, 12 euro. Hey, wow, I go buy you too. To God, whoever me are you? Hey, yeah, talk. Nah,
I discover something in Ghana and was no Kenya man. This is why Mama is fresh all the time. Which Edika are you thinking? Eh? Which Edika are you thinking? Da. I think they don't have. They don't have Campari. You must go Edika back Oberdumten. Dat de Kishi, Eke van de. Nee. Oberdumten Kirche. Aber Edika is not having. Aber gestern, aber morgen, wenn du vom Schule wieder herkommst, können wir zusammen hin. Yes, but that Edika is not having it. Okay. Then we can go together and buy this Or we thing. must go to Kaufland. Or we must go to Kaufland. I need this Campari. Oh, Campari. Chineke, m ga-eburu ige n'ọdị mbọ ọgụ Campari na-aṅụrị gị. Mba ya anaghị aṅụ ezigbote mmanya o. Ụmụ Israel ma ọ na-esi ekpere Chineke. Ndị be anyị amaghị ọ na-esi ekpere, ụnụ na-aṅụ mmanya, ụnụ ṅụchaa alcohol ọ na-egbu ụnụ. Ụmụ Israel na-aṅụ wine, mmanya na-atọ ụtọ ka ha na-aṅụ. Ndị ba ṅụchaa ya ba na-ekpere Chukwu be na-enwe aṅụrị. Bụ ka a na-akpọ afa ndị nna nna ha. Ana m asụ Abraham, Isaac, Jacob. Ọ ha afa ndị Igbo. So ọ bụrụ na nna akpọ Abraham, Isaac na Jacob sọ nsọ. Baruch ata Adonai. Apa gụnwawo Adonai. Ọkwa ife o kwuru Baruch ata Adonai. Ife o menu na ọgụnwawo Adonai. So mmekwa na-asị ya na ọgụnwa Baruch ata anyanwụ. Na ọgụnwawo anyanwụ eze enu. Because a bịara kpọọ ya Adonenu, Elohenu. So ya na ọkwagowa anyanwụ eze enu, enu dugasị ebe ahụ ibe a na-ekwu onye ahụ nọ n'enu. Anyị na-ele ọtụ nwanne. Onye Chukwu eze ozi ka mekatara jụọ m something. Mana ọmụnwawo onye na-adọ nkịrịnka n'anya na-azọpe ụzọ. Mgbuwa ụzọ unu eje dresi ya ọfụma tajuo anụ awọ nojuo nnu awọ dọgara di ya. Nwanne ka m gwa gị, mgbe ọwụ na iri juru nnu afọ dọrọ adọrọ gwi, ị gaghị emezinwuzi ife ike, ị gaghị ejenwuzi ejenwu. Wọchị ya dada mbụ ọbụna eme na nka. One of eze mmụọ nọ na nwa agụ na nka, udo nwa agụ na nka. Efo ya mara na mụ na ya o nwere ife dị iche. Wọchị gasị ya ndị ezigbote eze mmụọ nọ gasị na nka na-emere onwe ha ife ha weta atọ ihe a. Efo ha na bụ nwere ife dị iche mụ na ba. Jene na aboki mbụ ọbụna eme dada ka a na-akpọ ya ọbụna eme. Ke mara na o nwere ife dị iche ya na mụnwa. Nenekwa eze mmụọ udo nkwụ agụ na nka. Ka ị mara na o nwere ife dị iche mụ na ya. So echi niile m ga-eme video about ndị ilu ana kpọkwaba ụmụnne nkaba. Emeka Biafra nọ na Bremen onye uru ana ka ọ ugbu a ka m chetara. So ama m ezigbote ndị uru ana. Emeka Biafra wụ onye uru ana. So I know good people of uru ana. Anụ ọhịa nọ na-esen Deuvig. Onweghị ike iwetara m ọgba ịkwakwara Adugo. Ọ bụrụ na Godwin ise motos ịgbakwa ahụ mee hustler. Ọ bụrụ na Godwin ise motos mere ala ahụ mee anụ Adugo ma ọ wụ Ugochi nwa ya. Ugbu a bụ ọ kara ivi 911 na abụ ivi na akara m ije obodo oyibo sef. Ọ bụrụ na nnụrụ nwa ime egbu ọnụ. To God onweghị obodo oyibo na-eje. Ọ bụrụ na nnụrụ nwa Godwin ise motos Nigeria Limited. Ọ taka wuru Chioma ka ba nọnyere mkpụrụ Adugo wuru Ugochi. To God who made me ya. Ọ bụrụ na nnụta nwere ofu onye na ụmụazị ya. Taa onye na-eje obodo oyibo. Nje obodo oyibo anọ 35 years eje ma na Vietnam. No. Ụmụazị ya ha need ha nụọ ba gị jete aka. No. Chineke, ọ bụrụ na nnụrụ Chioma bụ oke gbune na who born me self. Chineke. Chai.
na owuru na nwara anwa me succeed nwa nota chioma oke egbune ma nota adugo oke egbune ma ugo chi oke egbune hey na chai Biafra mazi ibe mere mo owuru na nwara anwa nota nwa any of them e mara na eji m ibe mo ko oge nọ na-aba anakwa ha ma achọ ụmụ ogbenye ụmụ ọgaranya ka nna achọ ụmụ ọgaranya because esim from ogbenye ọ ga m enwekwu ha ego ọfụma so I feel na nnọta nwa ọgaranya to God I feel na nweta nwa ọgaranya so ife ụmụ ọgaranya mụ na ụmụ ọgaranya toro na-aba Ọchimobi chiamụ nke ọchị na-enye Okafọ ka ọchị amaka Okafọ ndụ bi na 16 ka ọ 14 n'aka bọọgụ ebe Chineke ife awụ ndụ azụ Igbo ndụ be chiamụ ọnwụ ụmụ ọgaranya ụmụ igwe jenu jụọ ọfa onye nwụ ọbụghị onye nọkịta onye na-ewetara m ọnụ kawa m na m awụ kama ndụbe anyị enweghị ego like this achọrọ m inwe ego ka God will say motos achọrọ m inwe ego ka ime egbu ọnụ achọrọ m inwe respect dịka igwechi ya m ọnwụ n'azụ Igbo to God ahụ m obi ego ọfụ nkwụ agụ enwere m ife enwere m ngabasị my kingdom alụ otonitebe ha alụbeghị ya alụ mana enwere m ana ebe eji alụ ya ọ bụrụ na nwere anwa nụta nwa be God will say motos Nigeria Limited ọ dị mụ kara inyere m aka develop olu m data obi agụ nkwụ agụ you see it na-achịnụ na ọchị I hustled or work ụmụazị na ọnọ ọfa anawara Lagos fa na ọnọ ọfa ejewara nna ọnọ achụọ nna boy anọ na akpọrọkwa m so it wasn't easy that time It wasn't easy that time, but it's love. Ozi ogonnaba na ezi amakafa habinana. Umu akweze. Kwejere m akweze. Ibo Greece gbuo. Mana fa amụ ha na mụ na ndị akweze bie neri na aba. Ogonna na ezi amaka na ntie na broda ya fabinana. Na 28 akabog. Omu traditional nwoke dive. Ụmụazị niile a mụ na Bobble eji m because of fanwa mgbe m nọtara na-ejecha village fe kedu ọ dịka agwụ ihe a ejego m be ndụ na ide atọ n'ọtụ jee Akweze bụ Ogirisi gbuo ị chọrọ ka ngosi gị evidence because mụ na Bobble from there ọ dịsịrị ife niile ahụ anyị na Bobble anyị tonite mmata their village nje na-ebuild a good relationship build ya baya izu ọgụ baya Chinekele onye ka anụ ọhịa na-aṅụ sọ nkwụ bịara mebi mgbe eje m eje tiye ibe egosigo m ndị ọzọ my good side and my love side and my kind side eme egosi onye nke a my wicked side and my odegwu side jọsọ hapụrụ nọ nya eje m ahụ eka onugwu nkwụcha eka onugwu eme ama m ụzọ eme evunata ya ọ na-agwa nna ọnọgo obodo 35 years ụmụ how many years m biri na-aba ụmụ how many years m kọrọ adụ m 14 years fụọ 14 years nkịtị ka ndụ hafụ be nne na nna m fụọ God will say isi uru ara man ọsịsọ nna alọvụrụ that man lọvụọ ụmụ ya ejele m ka nnụrụ Adaugo ekweghị nje ka nnụrụ Chioma ekweghị nna eziokwu ka m gwara gị alọvụ ka Chioma ahụ asụ m kwube ọ na ịfụ nwa ahụ emara na Chioma ugodo wife ịnụta ya so iwu na-aba na-eme mommy daddy to God ịnụta Chioma ọnwa daddy ka ị nụrụ ojehe Chioma enweghị ike disturb go ha na akaụntụ ya ego na-adị ya 247 o need your money akaụntụ Chioma ego na-adị ya 247
ịnwa anwa ta McDonald ebe ọ tahụrụ ị na-enwesa ya ṅụrị ọnwa anwa jee Mr. Big gote nri ọwụ na orichaa ya irie nke orihụrụ udo dị ụmụ ọgaranya ugobere na nkume ka ugobere na ọjị o jiri ọfọ karịchaa ndụ be ha niile o were gọfụ ahụ dedicate ya ogbu a onye a were tụọ n'ala so because of that onye ka nji mee ekele loud noise ya ka people nụrụ onu m maka mgbe ibe alụmaji ebido mebebe nwoke ahụ mgbe something ga-ebido mebebe nwoke ahụ ya sị na ngwọrọ ọgwụ anaghị m agwụ ọgwụ igwechi ibe mana m anaghị agwụ ọgwụ anaghị m ejebe dibịa anaghị m eje na dibịa ama m ebe m na-eje anaghị m ejebe dibịa ejere m bechi ibe maka ọ igwe gị ọgwụ wụrụkwa nnukwute eze mmụọ wụrụ ojiri ọfọ ndụ gbuo karịcha onye ọwụna ọfọ ojigodowo ifugo na so ọ ife mere njije ebe because ọ wee big profile anaghị m ejebe ndụ dibịa